Network card very, very bad. Good network was a problem. Ndi Igbo biko onye bata anya join anyị sharing or writing. Kene chicken kene men star mmanwụ. Biko I join anyị let something ka mmalụ ndị nọ on floor ka anyị wee nwee ike because o nwere ụmụ nwanne anyị na-abụ. Anyị na-afa ga-discuss tonight. Ife gbasalo Omenala Igbo and ụka. Yes, because na nwekwa anụ ọ bụrụ mgbe ndị na-eche na ife ndị Igbo na-ekwu gbasara ife eji ụka Omenala Igbo ya akwụsị taa ma ọ kwụsị echi ndị ya na-waste time. Yes, because na ife eji okwu asị wee hiwe enwere mgbe ọ ga-last forever. Ndị mmadụ etonyitego Anthony nwanne m okay chere obere oge people etonyitego ndị mmadụ etonyitego mala ife so imam pụtara omebe anyị kpuo anyị isi ya ndị ọcha bịa kpuo our ancestors or think that you can intimidate us with police or court or whatever. No, we have right to say what we want in a normal way, not personal attack. One thing I don't like in my life is personal attack. All those saga and drag no, I don't want that. If anybody choose to pick offense on me and start, I won't have anything against that person, you know. Anyway, right, but I'm not seeing myself doing such a thing because I'm not help. But if I get help, na I know I need okwu. Yeah. Kwuo ife wepụta atụmatụ do na mmalụ na ndị na-eje ụka ya na-edefend with agwu maka na fa ama eziokwu. But we have to continue the best like and ekwe a challenge iweta enwe even da na eme na adro mma isi you kachigo onye o wee so I have to start. Ndị Igbo ekene m unu mụanụ zuanụ ụmụ anyị zụọ anyị. Good evening my brothers and sisters, good afternoon, good morning depending on your location. Aka m nwanne unu nwoke waja ofu onye umuri ọka aka ya dị ọcha. Yes. Ọ na-aga nsị na ofu onye umuri ọka aka ya dị ọcha star agbaga oge waja oge ị na-achọzi ịgba nọọsụ oge ma onye umuri ọka na-ekwu eziokwu. Awezi mba star mmanwụ na ọ bụrụ sọsọ m ndị na-ekwu eziokwu bụrụ nne n'ụwa mana enwe ife mnwa ji wuru ofu onye eziokwu and ofu onye aka ya dị ọcha. Ife ọbụla a na-eme n'ụwa a na-enwe special one. Mgba mori ho na-eren ọ na-ekochi Chelsea ọ gbanye ya special one ọ pụta n'ụzọ mori ho coach. So star you have to acknowledge this. Onwe even the wulu ofu onye aka ya dị ọcha na ụmụ dị ọka wụkwaziala ofu onye aka ya dị ọcha na Facebook anyị echi nke echi. So I will not waste much time today because na anyị nwere guest today bụ our brother Anthony Lotanna. Bụ onye nke na-abịa ka ọ kọwara anyị Anthony ị ga-eje obele you need to follow us ka m kwutu okwu small before m kpọbatazia gị man waste much time. Achọbụ m ime program na today but because of you nsị ka m mezi ofu ka anyị wee nwee ike hama you know. So bụ onye nke na-try ka ọ kọwara anyị the ulu Christianity bana n'Igbo and ife Christianity mego and the reason some of us bụ ndị believe na ndị Igbo kwesịrị ịnachi azụ to their root ga-eji kwụsị ife anyị na-ekwu or we start castigating other people, other religion, not also Christianity like Muslim, Hindus, atheists and whatever. So honor with us today, honor in our midst, Anthony Lotanna Bafia. Yes, our brother Kobo. I ain't telling you Ndi Igbo. But before me bring Anthony in, another of our brother Igbo something palace us in here join. So can check here the real name so that I will not give a name that is not the right name. Can check here the name of our second brother saying here join this program. His name is Igbo Nation Palace TV.
So Igbo Nation Palace TV open on floor. You just want to get. So they can say Anthony get just 10 minutes or 5 minutes. The Isi program I but actually put to they can see so many people malum as a Christian by baptism and a traditionalist by birth. So many people understand the meaning of this thing when we are early. But I'm not today, and the mother I'm going to move a Christian by baptism and a traditionalist by birth. And that's as a traditionalist by birth, what I choose to be doing now is my Omenala. Utundin and Nancy will worship Chuku. Obron Kende Chakuzilai, no to our ancestors were you know, which so many of our people they are against that. So many of our people are like there are so many of our people talk. Kaya jeli di ne for Omenala. Do to know ka biago konga si no Omenala buy. But our problem that I am Ezinia, quite a lot of things. To a lot of us, okay, welcome, Igbo Nation Palace TV, welcome. To a lot of us against our ancestors. A lot of our rangy against our ancestors. A lot of things against our ancestors. So many people na batamurego, so many people go to they school without acquiring skills. Church, you governor, even a job. You have a certificate, but you don't have skill. How can you get a job? But I go in our ancestors. So many of things involved. Some of our brothers can promote to make sure that damage Igbo culture. Like this, our brother in the Anglican church in Antije. Every day, you go evade their church. They don't easy. Up to us, no Ndi Igbo na church. They kutai. No kafu something the bad. And if that our brother name on Antije, because okay, who see this thing? No drama. But the moment you have one night na preach about Igbo culture, manafia, manono, come everywhere. They preach here for people to know about Igbo culture, Igbo tradition, and we need to go back to our root. People are suggesting that people should go and arrest them with the police. Only on an abandon and they preach a culture. He need demand the police get arrested because you need to preach the gospel of Jesus Christ. But you don't want these people to preach the gospel of their ancestors. Now, get one speaker. Believe doing obodo mmadụ si ni na-eme crusade na akwebu 12 midnight e kana akwebu na zogbu ekwensu n'ukwu na zogbu ya na ebele. Are you keeping peace in that community na-eme that thing? Ị disturb ndị mmadụ. Crusade unu na-eme microphone ị na-ewere n'ụtụ na-ekwu teta n'ụla Jesus na-akpọ gị teta n'ụla ọ na-asị gị ebe ya n'oge elugo. That thing ị na-eme ịmalụ na onwe ndị na-eje ụka ị na-disturb. Are they demanding police should arrest you? These are things we need to talk this night, and these are things we need to discuss. Especially, some of our people who Christians take the issue of this Omenala of thing and the Christianity. Thinking that none were majority, and those one were majority that majority carry the vote. It's not gonna work in that way. With small time now, people are going to not at a mother, only Igbo, after blue microphone, ne preach about the gospel of our ancestors. Nafia, manonoka, man everywhere. Unaye pero, like go to only as I know walk on neka heading can, what do I call the one day pido from family? One pido, negro, customers and I do not can on a rola camuni join a moving train, not join a ban at twice, it java Jesus at twice, it java Jesus, ne marriage, ne gundum madawayo, not join there, rapo menana poon, rapu solon non first we beluchuku, rapu solon non first we josio machuku, sinonke foreign count. Imagine in Igbo Land, na yen on Igbo Land, and there's a video of Jesus Christ, but he live in Jesus Christ. I never say on Abutia. Mother, but when we were. Go to this way introduce Jesus Christ to us. Through movie watching, through reading books that contains ideology of the you now acknowledge this thing. Now I told to go. I said I actually. Now, so many of our people, when you are discussing with them, why everyone have freedom of worship? Because everyone has enough. I've gone here come Kabago. Only one man, Matthias, na Nunu so. What of when was there 20 Matthias na Igbo? Keko ya desi.
na unu na ye defeat bego na ya conquer na everything well police bia intimidation. Why no need just Bible mo well Holy Ghost fire mo well ọkụ mmụọ nsọ mo ọkụ enigwe ọkụ ni na-eji eje agha eji aja anụ well na anụ ọgụ na hapụ police na hapụ police ọ bụrụ na ndị onwere ya na-akpọ nwuro police onye ọ na-akpọ police, but let's see the power of those things unu na-promote na Igbo, you know. Yes, because in na that our brother nke na-ekpe Anglican nke anọ na nteje ka ọ na-akụzụ na ife ọ na-eme with Igbo culture every day ọpụta ọ na-akpali na ndị mmadụ ji chụọ aja chụzie ezi nyanwa ife na-eme that young man is the one doing those things there. Nyanwa na-eje ego ife aja nyanwa na-eje edebie na welia na-akpali Igbo culture, welia na-akpali Igbo tradition ọdịnala na ọdịbendị. Some of you will claim that no nwanne anyị bụ ndị nke ebe ọ na-enwe freedom of worship no some of ndị Igbo na-eje akpọ pastors bụ ndị reverend father fabia ka busisi ife mfa nwe na befe na some of our brother na-akpọ anyị ka bịa busisi one bag of cement Jesus Christ akpụcha akpụ n'ọka road ndị mmadụ gosi debesia n'ụlọ because of cement ije n'ọka road ebe a na-akpụ Jesus dị ya na-akpụ Mary na-akpụ John the Baptist na-akpụ Joseph ife ahụ cement ka anyị bute dobe n'ụlọ. Some of our brother akpụgo anyị si anyị bịa buru cement ya na anyị chọọ ka anyị jebusisizie cement niile adị na Igbo one bag of cement Jesus Christ ya dị na Igbo ka even jidizi against it. Since unu na-agba anyị na-enwe freedom of worship I say okay ebe unu na-enwe freedom of worship ka ife ọkụ na-ele elefa ma nke anọ na ntejo ma nke anọ na ọkụzụ ndị pastor niile ajụ unu ma our brother Ebuka jeje ekpokọsịrị ụmụ ife ndị dibịa ma ife ndị niile ma ife ndị nke a na-ebute mana chọọchị ya. Now the reason unu si no those people invite Fabia anyị nwa makwana logic very well. Onwe na defend Christianity na-ekwu eziokwu. Ọkwa ndị mmadụ kpọ Fabia blalụsị na ba chọzi we agree with you people. Na na-akpọzi anyị nwa ịbịa ka ịbịa bupụ Jesus Christ dị si na Igbo ka even unu jide against it. Otu anọ kịta na mma akpọ ndị omenala Fabia buru Jesus Christ niile dị na compound my father Fabia buru Jesus Christ niile dị n'obodo anyị bịa bupụ ya na nwere uru ọba. Kedu ife unu ji dizi against it because no mmadụ kwa isi bịa na-ebupụsi ya. Kedu ife unu ji dizi against it? Ebe unu na-adịrị against unu si na-enwe freedom of worship ebe belu ugobele na ebe kedu ebe ugo si wee bịa? Let Ugo go back ebe o si bịa ka egbe balance kwa ọfụma nwee ike na-enweli aṅụrị. Unu si mba na unu achọrọ otu a egbe balance na egbe balance na ugo ya bịa biri ya or by force or by force. Since you people agreed that na no ndị mmadụ na-eme invite si bịa bupụ okwu mmụọ okwu ana for some people na efe alụsị na mma na ndị Igbo adịrị efe alụsị si bịa bupụ dị alụsị. Now some of Igbo si na fa chọzi Jesus si bịa bupụ dị Jesus kedu ife unu ji dị against it? Aka bụ nwanne unu nwoke waja ofu onye aka ya dị ọcha. Anyị nwe guest ka njali iwe small stand ka mkpọbatago diva na obi dị ọkụ. Number one person was Lieutenant Anthony add going now. After you can add the TV. Traditionalist. My brother can even put the confused. This and the guess. My brother said I'm confused. Can even me. Okay, I didn't Bernard. I did already. Welcome to Ezioku Bondo. Waja, my brother Anthony. I am a good Christian. Yeah, I'm Anthony. Lotana. I'm with one of Malaysia. Okay, in Malay. Yeah. Okay, go in Malay. Thank God. Okay. So, can you introduce on small? When I'm going one night, okay. After Anthony. Ebe mo ya meet na page dibia konuche ebe na eme program okusi okwu menju we bata then nyanwa abugo mo we batazi akwezi okwu si na nchọ bata maybe odigo late so I message your chat yam back sim okay I can run a program we discuss these are things I say the men obro iko mo ikwu iyi
send development message. Though I'm an Iri now, whether anything or whether any power. Obuni in a boom, Buaria, Nigeria, 8 years. But abroad, the necessary thing. I was seeing a discussion, even though Naya agreed on one thing. One day we will solely agree one thing because Ndi Igbo open one thing before they were telling or any other thing. So our brother Gani keep to become 19. Aha, waja. Onwe ajụ ntụbede ejoge. Bagani Kelechi dịka iwe wana gị Kelechi ndị Igbo na-efede. Ndị Igbo na-efe Chukwu okike abịa ma Olise ebulu ụwa kelee n'igwe n'ụwa. So onwere religion ọzọ, onwere religion ekpere ọzọ kọnkara ndị Igbo, omenala ndị Igbo before Christianity abịa. Mba onwere any religion conquer omenala ndị Igbo before Christianity bịa. Okay. Kedu maka alụsị? Ese na alụsị, akwesị na alụsị ahụ omenala ndị Igbo. Ife alụsị ahụ omenala ndị Igbo. Alụsị abụrụ omenala ndị Igbo, ndị Igbo adịrị efe alụsị. Alụsị otu alụsị si wee bata n'ala Igbo oge ndị Igbo bido jebe olu oyibo. Onye je olu oyibo na Benin ma ọ na Isham ma ụmụ obodo a dịgasị ara ndị Igbo. Onye anatawa ofe ife na-edio buru bunata n'ala Igbo si na alụsị febeli onwe ya. So alụsị niile dị n'ala Igbo ka nkọwasịala ya ọfụma ka ya ghọta because na people na-esonye anyị. Alụsị niile dị n'ala Igbo bịa. Now enwere ife dị n'ala Igbo a na-akpọ okwu ana na okwu mmụọ. Okwu ana na okwu mmụọ n'ala Igbo ife a na-akpọ ya n'onu oyibo shrine and deities dị n'ala Igbo. Mana mgbe ụka bịa confuse na preaching of ụka mezi ndị Igbo niile anyị na-akpọ ife niile a alụsị. Mana ịbịa na English word enwere ife a na-akpọ idol, nwere ife a na-akpọ deities, nwere ife a na-akpọ shrines. Ife ndị Igbo nwere bụ ife a na-akpọ shrine and deities. We don't have any relationship anything doing with alụsị. That's why olden days onye Igbo na-eme ife ọ dị na alụsị mee anything asị gị rapụzi ọnya na ọbụgolo gịnị osu. So gaa n'iru. So ihe nchọ ka mara achọm because ịma let's say in next more like ka ịkpọ ya ka m hapụ ịtọ gị in next more like 50 years to come ụmụazị a na-amụ nwere ike ha ye witness ndị nọrọ n'omenala na convert ruo today because many of them are nwụọna which is ndị opportune mara na oge amụrụ m mitiri m ha mara onye mitiri na-eme omenala o convert na village ma ino convert o mekatara datin nwa many of them m hụrụ ha ndị na convert mana ugbu a majority na-eme ma ndị asị na ha nwere eme omenala wuzi ndị bara Christianity si Christianity convert kwa back to omenala and ha mee otu ahụ ịhụ na ha ya abịa were some method of blend of that Christianity ha bara were ebubata na omenala were combine it together mana ihu ndị nke maintain rụ na-enwe ha convert for a day mekatalatin ịhụ na the way ha si practice their own the totally difference with ihe ma nke mata ya sị na-akọ ma nke na-akọ for example ebia na Nnewi na anyị nwere edo Nnewi, anyị nwere ezemewi arụsị ọ dị ya then ịbịa n'oto ịbịazie na community dị n'oge ịbịa na community enwekwa nke hawa arụsị na community ha kwekọrịtara then ịbịazie na individual enwezie nke nna ji echere onwe ya arụsị na-eti okwu arụsị ihe ọ na-awọbi ofe ya asichi ya then ha bịa na community meeting abịazie na achọ ime meeting eyuzo nke wu general mana the man mitiri ka na-eme ihe ọ dị very old na-eme ihe omenala ya ahụ na-eme ihe ife arụsị ya na okwe na Christian okwe convert o nwere arụsị be ya then time o ruru nke ife like na o nwere arụsị n'ime be then ya were asọ respect kwa nke Nnewi nwere nke a na-akpọ edo ịga na edo dịka nwaanyị jiri ube otu ọ dịkwa ka ihe akpụlakpọ otu a Christianity dịkwa something like that ọ dịkwa otu a jirikwa obi ị nwere ike ịga ebe ndị mmadụ na-aga ebe ịchọ ikpesa ihe ikwere gị o nwere onye na-efe ya antị onye a na-efe ya ọ na-eru nwere ike ifecha ọmụ onye ọzọ a na-akwa ya aka ji edo so na unu bịa bute Christianity na gịwa kọmbatị a na anwụghịrị n'ime Christianity
na this guy amụrụ n'ime Christianity jezie convert wezi na-agbazi ndị nọ n'ime ndị nọ n'ime omenala na convert for a day anyị ji anya witness otu ha si live their life. Ha pụta ịbịa be ya ị na-ahụ okwu arụsị o dewere ọpụta oge adịman bịa ọtụọrọ gị ilu sị gị na rimalizin mere ndị Igbo pụta sị gị ofu nne na-eke mana ofu nne na-amụ mana ọha ofu chi na-eke because then na Igbo belivuru na many chi Igbo atụ gịnị chi dịka spirit onye nwụọ na ọwụ spirit ibido mmadụ na-efe nna ya the spirit of a great person nwere ike ịbịa n'obodo nwa the end emechaghị efewe ya maka na great person. You got the history of some arrows, who know when they exist as a human being before. So what there's a good thing to put card them as some them they confuse a little bit. Odromania Igbo as a whole, you know deities, you know because if you don't know with Insibia, I will allow say Ghana Oba. Okay, I'm good to go forward twice since you go forward twice. I'm still saying because mother in the man on one number of unu young which quantity because Anthony Wemony have discussed the program. Now, Anthony, my brother, if I had a mail program, I will I don't make na Facebook na mama sell everything. I don't make na Facebook to intimidate people with even the people. I want to learn from people and I want to teach people also. Yeah. Now, of course, even correct here, my like him today. More investigation about that. Uncle, if you feel not right, you can still correct me. If you're not Igbo today, I am well the 3 things Ndi Igbo na posi alusi. 3 things ya bụ onwe ebe a na-akpọ okwu ana, nwe ebe a na-akpọ okwu mmụọ, nwezi ebe a na-akpọ idol, ya bụ alusi. Now, get very well. I do one question now for you to understand my point clearly before we move on. In this generation, I know, man, Facebook, my side Facebook, or when the we na for can I practice if I lose? Of course, yeah. Now, is whoever the alose because of now Christianity. Actually, my difference in if I lose. For you to understand through Nanya. Answer questions straight for you to understand my truth. As in this generation, man, Facebook, my side Facebook, or when the way who put us out, Sidoana Befa is saying yes. Where do I see is so fair the alose? I will Christian, go to the system now, only Christian and never automatically, no. Yeah. Thank you. No. If you go back the alose. No. Now. Okay, Gambia. Now, in the next 100 years, Mona go the new ancestors of Ndi Igbo. Malo na nda na efe na I sort of efe. No fire na go why if I see Igbo culture. Am I right or wrong? In a mistake, I'm going to divert in horse. In a mistake, because I was a madu butere the way they are Igbo, Ogane Omenala. O personal chia or mother have a fair. Then Kobodo Jiribiri. Even for example, making can never Jiribiri, don't know we. Then we need a Omenala, and then we know Omenala assignment. So everything private, Alison Madu, either one to beg or then again, Omoge. Nke ahụ nye gị ma ọ bụrụ na o nwere ihe ị na-eme nke ahụ emeni ya ịbịa pụta ụmụnna gị aga na nke kọmuniti ụnụ ọ bụrụ na emeni ya bịagazie na nke obodo ụnụ bikos esi efe arụsị ụpụta isi esikoji na diọkpara imesizi anya ya emekwa another program ka iwe ma na ya ekwu n'eziokwu mụasị listen go back to Nnewi and make inquiry about Edo Nnewi ọ bụ na Edo Nnewi general mmụọ dị na Nnewi ọ bụrụ alụsị ka ọ bụ ife ọ bụ shrine or deity. Difference in the shrine. But any difference in the alose, you when I get what do difference? Alose, shrine or deities. What do difference in on a hakan hotabiko? Deity, deity, a place. On an program. Deity, a divine place, a place in the holy. Deity. A place, it's a holy place. Now, shrine
Shrine a holy place. Shrine a holy place, to a divine place. All this thing has to do with nature. If you then idol osisi mmadụ tụrụ atụ ije na-edo nnewi afụnụ ma edo nnewi mana ije onye nwere ukwu osisi ya akwụda ya bụ nnekwu osisi amadụ ebe onwe osisi ọ bụrụ osisi ma ọ na-egbupụgodi osisi ma osisi enwe osisi ọ dị maka in form of ọ dị ka a na-alụrụ ha ụlọ ọ dị maka in form of cement akpụrụ nwaanyị ojide edo nnewi ojide edo nnewi gbuo chelo my brother waja ma nke njake na-azụ ihe a ka o nwebe otu nsi chọba ime ha chọbụrụ ime itiri ihe a ma mana our brother ka ihe ha time ka akwụọ mana nke wee eziokwu na enyi idiri gị ọfụma n'ihe a mana don't worry ka ihe ụmụnne anyị ndo enyi idiri gị 100% ewepụta time ewepụta m time m na-ebido n'isi chụwa gị ịkọnvinsi m ọfụma jụọ na omenala ịkọnvinsi nye ha na mụwa ọfụma pụrụvuoro m ihe niile m na-ekwu n'ọdịlọng na ihe niile a na-ekwu na otu o si dị mkpe ya were normal sense chukwu nyere anyị were ya m bịa gwa gị disadvantage nọ na Christianity cheke disadvantage nọ na omenala mụ na ga-atụ ke mara nke ka njọ ọgwụ na nke Christianity ka njọ aba m omenala ọkwa nọ nke omenala ka njọ aba m Christianity mana ka ya pụrụ ka ụmụnne anyị nwere okwu nwere ha ka ikwu ọ mana awa brother kwuru maka this program mana anyị enye na chance unu kwutuzi okwu mma ewepụrụ mụ na ya balance ya na-ekwu ndị ọzọ galebezi egebe ọ nwezi chọọ ka ime program onye a channel kwazi m ngwa obi nwanne gaa n'ihu ka mbido from you. Ndewonu ụmụ Igbo ndewonu Igbo bụ Igbo consult dictionary first consult dictionary Humphrey consult dictionary right away oya gaa n'iru. Igbo bụ Igbo ekenekwa m n'ọzọ ana m asị nke onye echiri ya zere ana m ekene ndị na-ekiri anyị na-ekene ndị na-ege anyị ntị n'onu na-ekene ụmụnne m bụ ndị nọkwa na ihe onyonyo onye akpọrọ si kpọọ ibie ụbọchị tata bụ ụbọchị nkwọ ikuku anyị na-ekene Chukwu Okabịa makere n'igwe kee n'ụwa nwere onwe ya ekere Chukwu anyị na-ekwu okwu ebu Chukwu ome mgbe ọ nyere dibịa Chukwu ome mgbe ọ nyere pastọ Chukwu ome mgbe ọ nyere nne na nna Chukwu ome mgbe ọ nyere ifiritin niile nọ n'ụwa onye nwa bụ onye mbido na njedebe onye abụbụ anyị ji maka ịgbakọ ebe a onye nwaziri anyị ozi n'ụbọchị anyị jee n'ụwa gbaa n'ụwa kwuo maka ya na anyị na-ekwu maka ya na ihe ga na-adịrị anyị ebube ana m ekene unu wee sị na Igbo bụ Igbo ga-adịgide ndị bụ na ndị egede ndị mere anyị ji wedị n'ụbọchị taa ka anyị na-enye otito wee na-asị ka ihe ọma meela anyị n'ụbọchị taa ka okwu na anyị ga-ekwu n'ụbọchị taa ka ọ bụrụ okwu ga-amịtara anyị mkpụrụ ma mee anyị ka anyị bụrụ ndị nke ji eziokwu na ịhụnanya na obi nwanne wee na-aga n'ụwa niile na-enweghị nsogbu ọbụla n'aha Chukwu Okabịa makere eluigwe kee n'ụwa nwere onwe ya ekele ekwere m ise ndewokwanụ waja ịma na ihe nji ala gị bata na program gị bụ na ọ na-adị gị mma ịchọrọ ka ịmụta and ịchọkwara ka ndị be anyị marakwa obi gị ọ mara mma o nwere reason ihe ọ dị n'ụwa bụ na ịmarọ ịchọ ka ịmata and ịmarọ ịchọkwa na ịmata ọnka na-ese okwu so n'ọnya mere nji ada like ka m bata na program ka nye aka wee na-ekwukwa ka nsi mara o nwere ihe dị iche na ịma nwee ihe dị iche na agwara gị so ihe topic a na-akọwa bụ omenala and Christian ife topic a na-akọwa so which is na ịdị ebe ahụ na idere bụ benefit in omenala benefit in Christianity so o nwere ife m chọrọ itinye ebe ahụ nwanne m nwoke nke bịara na ụlọ ekwugo okwu na-ekwu on behalf of Christian and maybe gị nwa na-ekwu on behalf of omenala mana achọrọ m iji ụbọchị tata wee kwukwu okwu maka na mbịa na program ga like and make a point fast omenala na Christian obi nwanne don't be angry our brother Jasper nkem ịkpọ mmadụ ihe ebe again na block one don't insult anybody ịkpọ mmadụ ihe ebe again our brother Jasper nkem ịkpọ mmadụ ihe again here I will block you man take that thing from you people oje man on abịa na page anyị bụ ihe na-abịa na onye ọbụla kpọọ ihe ebe ọ sị ya na ị na-support m I will wipe you away achọ nke a na-akpọ ihe ịbịa anyị nwa na-ekwu you can write to correct us not ịkpọ mmadụ ihe ịkpọ ihe ebe again mfụrụ anya Jasper ịkpọ from this page ọ bụgodị na ọsọsọ
some 10 here, I didn't happy with 10 people. Then I educate ourselves. Man, I don't know if I be by one money, I want to learn that from you. But when the Ganiru, dịka nsi wee chọọ ka m nkọwa ihe gbasara omenala na Christian. Omenala ka nsi wee fụ omenala na Christian n'ala Igbo. Omenala na Christian bụ na papa na mama mụrụ nwa wee sị na ya nwa achọghị na-eso papa ya eje njem, na ya chọrọ na-eso mama ya eje njem, mana ọ bụ ofu ọbara mụrụ nwa ahụ. So nwa nsị nọ alaikom ka papa m si eme, beta alaikom ka mama m si eme, wee megide mụtakwa ọzọ, ọ dị ebua nke ọzọ sịkwazi dat na alaikom ka mama m si eme, alaikom ka papa m si eme, mana ha cha bụ ụmụ nne na nna. Christianity bụ lifestyle, omenala bụ lifestyle. So nwere ihe dị iche na-abụrụ ebumnobi na ịdị na mma, ebumnobi na ịhụnanya mmadụ. Ọ bụrụ ihe ịhụnanya ka m ga-ahụ n'anya, ọ bụrụ ihe ibu n'obi ka m ga-ebu n'obi. So now Christianity nke anyị nwetazi na be anyị bụ ya na-akpọ new development. Everything around the Christian bụ new system. So now nwere nke dị before nke ahụ abịa. So nke dịzi before abịa nwere ndị ka kwere na ya na-eme ọfụma na ya, ọ na-agala ha. Nke dị mgbe e wetara ya ọhụrụ nwere ndị nọ na ya na-eme ọfụma, ọ na-agara. So nke ọfụrụ a na-ekwu okwu ya bụ ihe ha na-akpọ education. So whenever you hear education, remember all Christians, because they are the people that are learning from the old. But the problem Christians, when they don't want to approve and agree that they learn from old. Because if you ask old, where did they learn? Old did not learn from anywhere. Old learn from themselves. So now, adjacent Igbo, and I do Christian Omenala. This is a very big confusion among the family. If you are not a father and mother of the children that are asking questions. One name working na bonye Nnewi, if I'm not mistaken. Nkiwa bụ onye Anambra, I think so, Anambra kwa Umoji, something like that. So then nkiwa n'ogi obuho ka family Umoji. Kedu be ga biko ka iwe na miwe. Ụmụdịọka na Nnewi abụrụ ofu omume ka ha na-eme. And enwere ihe megide n'ụwa ka ha mee ofu omume. Ihe akụrụ ga-ebugo n'isi for now. So na anything na a na-akpa maka ụmụdịọka, m ga-eje chọba waja ka ọ kọwara m ihe dị n'ụmụdịọka. Maka na o nwere ihe ha na-akpọ ụmụnna. Ihe ha na-akpọ ụmụnna today, ihe ha na-akpọ ya bụ special council. Ihe a na-akpọkwa ya bụ parliament. Ihe a na-akpọkwa ya bụ senate. Ihe a na-akpọkwa ya bụ house of assembly. Ihe niile a bụ ihe ụmụnna mụpụtara ị na-afụ today na English word. So enwere ihe ọ ga-abụ ekwuo kịta sị jee na Senate of Nigeria ebe aka na pass bill. So na ọ bụrụ na ihe ọbụla ga-ekwu n'ụmụdịọka, a ga-pass ya na bill of the Senate of ụmụnna ụmụdịọka. And ọ bụrụ irugo oge ije n'ụmụnna, ị mara ị ga-eburu any issue dịra to ụmụdịọka, butere ụmụdịọka etriti ebe a oli ụmụdịọka ụmụnna. Same thing ka ọ dịtụ nwanne nwoke abụ onye Nnewi. Problem anyị na-enwe today na abụ na onwe ọzọ ịchọziri na-ejezi na ụmụnne ya na-ajụ ese ihe na-eme na be nne ya. Onye ọbụla chọcha ka ọ nọ na Facebook ọ nọrọ na ụzọ wee na-ajụ ife na-eme na be nne ya, which is na ya bụ ife abụghọ ihe dị mma na Christianity law. Ọ bụrụ ihe dị mma na our fathers way of life bụ omenala law. So because ọ bụrụ na ihe kpaba gị spirituality, ijekwube ya pastor. Ọ bụrụ na ihe kpaba gị in founding in the land, ijekwube nna gị na nne gị. So we have to understand that na anya kwesịrị ịbịa na Facebook na-ekwu maka omenala be nna m o omenala be nna gị, because be nna m na gị na-aba bụrụ ofu ụzọ ka anyị si aga. Anyị na-aga ụzọ dị iche iche. Onye mere ije n'ọtịa na-enwere anụmanụ dị iche iche. Ibe na mmadụ enwere anụmanụ dị iche iche. Nwanne nwoke bụ onye nke a kwuru okwu. O kwuru ọfụma. Also that na we are not in the same chi. Onwe ọbụrụ ofu chi ka anyị nwere. Enwere chi eke, enwere chi orie, enwere chi afọ, enwere chi fọ. These people cannot be the same. Onye ka eji enwe efife na-enwe abalị.
onye ka eji enwe mgbe ikuku na-eku ọfụma nwe mgbe ọ na-eku ọfụma nwe mgbe anwụ na-acha nwe mgbe na-acha so ihe na-ede ka ndụ mụ na gị na bụ ọnụ enwere ike ịbịara ndụ anwụ mụ abịa ndụ mmiri enwere ike mbịa ndụ ikuku gị nwa abịa ndụ aja so na onye abịa ihe niile ndị be anyị nidiri ka ha ghọta kịta because anyị continue na-debate about our own property on social media ọ ga-ebutere anyị more crisis. Then what am I going to hit as a point? Let us go. One time, okay, it's not like again, may debate on what on something that belongs to him. You can never win him in his own belief, and he will never win you in your own belief. And when we talk of reality, we have to go to village and ask those people, Bondenonia, Ikabo Kembo, Alose, Gilib Alose to the people's face. For more, Amoromia Balose. But an experience here korom kemgbe matara alụsị na alụsị bụ my father. Alụsị bụ my father. When I'm talking to alụsị now, maybe I say alụsị bụ ogi or something like that. Oh, my father. Because in my village, no makashi amaji makashi nsoka amaji. I understand. Afro mebe papa mo kpụrụ anything akpọ. Afro mebe mere ihe odobere bụ ihe na-akpọ okwu. Ebe odobere ogri. Akro grease there. Acro grease there. And ogrease acro on kia etolitezi kia ogrease etolite o nwere ihe odobere ebe ha na-akpọ ite obere ite ahụ dị ebe ahụ n'akụkụ ogrease ahụ bụ mmiri ohe Nsụka ka a na-agbanye n'ime. So ọ bụrụ na onye ọbụla na-abata ebe akọ na-ekuru mmiri kwa aka and papa m tetụrụ ụtụtụ ebe akọ na-ekuru mmiri kwa aka wee kwuo okwu n'anyanwụ. So nke a ka kịta na ka a na-eme na mmaji be nna m nke nna m mere. I talk about one my father did. So ị na-ekwu nke papa gị na-ekwu nke papa m amarazie differences, amara beliefs how he lies. But onwe ndị na-abụ ha bata maybe papa ha bụ ajọ mmadụ ma papa ya emeghị ọfụma ha bịa na Facebook achọ ka ha were nke papa ha wee tọọ n'ọtọ nke papa gị and that is ebe problem bidoro. So alụsị bụ anyị believe mụ nwa na ụmụ mana alụsị bụ papa m ancient people mere m jide ndụ n'ụbọchị taa. The people bụ ndị mere m jide ndụ taa ka m na-akpa arụsị. Ndị a bụ ndị a na-afụzi anya, that is arụsị. Onye a mere iji afụ ndị ọcha kpụrụ Jesus Christ. Ha kpụrụ ya to remembrance of that goodness of what Jesus Christ done. Ọ bụghị that na akpụrụ ya no Jesus adịghị ya but no onye ọbụla apụtara n'ụwa ma na onye a na-akpa afa bụ ife a na ife o mere na ihe ọ rụrụ. Same way ka anyị si eje n'iru anyanwụ n'iru ogirisi n'ebe a wee na-akpọkwu papa anyị ha si papa m maka mma nọ papa m na-ekwue na ohe Nsụka ekene m go ezejamugwu nweze ekene m go Ikejọkwa ekene m go onye ekene chi niile ahụ bụ nke m nwa na-anụkwa mpụtasị papa kedu ihe bụ Ikejọkwa bụ nke a papa ka ịbụ ezejamugwu nweze nna ha mere nke a. So papa m na-akpọkwu ndị ahụ bụ ndị mụrụ ya ndị ahụ mere ihe ya nwa ji wefu ụzọ. So na onye ha m ghọta na arụsị na be nna m amaghị m because we need to clarify this in every family na-achọghị ije jụọ ese how they grow and how they are doing things in their family. So arụsị abụrụ ajọ ife ka ọ bụ arụsị bụ ihe anyị nwere nwaanyị. Okay, another point ọzọ nji na-abụ conviction. Nwanne anyị nwoke si convinced ọ chọrọ ọ sịrị I want you to convince me whatever. Na achọrọ m ka ngwa nwanne nwoke na mmadụ agaghị convince nwoke n'ihe ma mmadụ ga-convince nwe ya n'ife ọma ọ dị possible mana ka m bịa achọrọ m imechizi okwu achọrọ m imechizi the detail now convince of what I said achọrọ m ikwu ihe nchọ correct ya. So otu anyị mụtakwa from you ka gị nwa malụ nke a because ikwugo okwu mfọ na ịmara ya so I will tell you okay just the thing that na bad low ugharigoro igwa m nye m question. As in no two things ikwu here you need to get correction on it. So okay with the two things yeah. Okay, based on your submission here, two things you need the is this. When you come to Igbo culture and tradition, Ọdịnala or depende, enwere ife a na-akpọ ọdịnala. Ọdịnala bụ ife dị na your place. Sorry, enwere ife a na-akpọ depende
or depending if even in a place, or depending if even in a buy one umudioka. Example, in umudioka, I had worker. In umudioka, mbosiafo, bumbose jazwaya, if I even in umudioka. Even a wearable, or depending, you practice it in your town, we practice in our town. Then Emily Van upon Jirimarande. In Jirimarande Igbo tradition. Tradition be very well Ndi Igbo nine if I be one Igbo. And when even the Anambra State Igbo, and Igbo, and when even the Suki Igbo, and when even the Kumudio Igbo, and when even the local government in an Igbo, and when even the point state, Enugu State, if I be Ndi Igbo, in Jirimarande Igbo, Onya but I won't Igbo on a Chiozo, Kuroku, what's up? Only Igbo Hobo. And when we was on this kind of this special more was on the Kebedu to an Epu. No, if only work a say Imago no Igbo, in Jirimarai. Now, every no mistake is in Omenala than a Bem no Mudioka, Abromenana than a Newi. No, Omenala Igbo was something linking the Bonine together. Now, if I differentiate Yae Bivana or depending, you understand what I said clearly now. Yeah, I'm what you could better correct to my own word. The sentiment man Enugu State yo, man Abia State yo, man Enugu State yo, man Imo State. Ndi Igbo adro tu n'ụwa. If I be one Igbo, if I be one Omenala ya drepwa. But things that differentiated us that you're dependent here, and you're dependent in a bay adro even in a bem or each and each man Omenala one. That is number one. Two, when you talk about alosi, and well, one thing now confuse why I live alosi, which I have explained it here in Igbo and in English for everybody to understand. When it comes to Igbo culture and tradition, I even about deity, I even about shrine. These shrines and deities even exist in an Igbo before Okawebia. But when these shrines and deities in exist, then when the Igbo just yolo Igbo somewhere manakotonu mo ebe di iche iche mana na Yoruba buta alusi na ani Igbo bia doba. Dika this generation of men who see ejekwe buta alusi se na alusi ka fa na efe. Na fa dra mi Igbo culture ni fa na efe ba alusi. Those alusi has nothing to do with Ndi Igbo. All fa na efe li onwe fa. Otu the olden days, otu akọ these days. Man ife ma na mbu ka bata. Ndu ka bia kpo ife ni na alusi ekpokota fa ncha. Moku anao, moku mo, maro binago, mo bugo, mosia mosri, afa kukuta fantani nefa aponya alusi. Now, alusi may have a meaning in Igbo language before I get barrier all those things happen. So I don't know if you get me or not. I get you. The two things I gonna do 2 minutes summarize here, if it is okay for by you. But 2 minutes, our brother Kusioku. Okay. Now, Iga have one more name and Amajo Makashi. Or not Nabe. But my brother even a bay, man. I will give them like Nabe. So, our mama mark the point. Yeah. Omenala. Ekuru Cheleka that asahangem bi na-ekwu ajọs na-ekwu ikucha then ebe na o nwere ihe kwuru ọdịnala ịkọwacha ha ọdịnala ọfụma ọdịnala abụrụ eke ọ bụrụ na-eri eke na-eri eke achọrọ ka anyị gaba too deep listen okay mgbe onye nwa bịa ama m na anyway cha ka m kwuo ọ na platform gị ka m na-eghọtago so achọrọ m ka m kwuo ya otu nsi wee ghọta ka m ghọta chere ka m gwanụ gị my own ọ kwesịrị Igbo niile bụ ofu so according to otu isi kwu enwere ihe Igbo ji bụrụ ofu enwere ebe ji na-epu nwee ebe ji anaghị epu n'ala Igbo nwee ebe ede na-epu nwee ebe ede na-epu ihe m na-enye gị basị instances ihe m na-ekwu ihe na-enye gị basị instances ana m enye gị asef adị m enye na ọ bụ nọ iwu ana m enye gị like na nwere but na m chọrọ ka ị ghọta na ọdịnala bụ dati mkpụrụ osisi mmiri 4 element ọdịnala bụ mmiri aja na osisi bụ ihe eji mara ọdịnala n'obodo ndị be ndị then ihe ndị ọzọ niile dịka anụmanụ ọ na-abịa abịa then abịazie n'ihe gbasara omenala bụ kedu ka m si wee mee nwa m mgbe m mụrụ ya o ji marazie ife n'ụbọchị taa kedu omume m mekwasara ya so na ịbịazie n'ihe gbasara alụsị ka isi kọwaa alụsị ifọnọ ha na-agwa gị enwere set of people
ndị bidoro wee jee mebezie ihe abụghọzi omume nna ha jebe nyomibe ndị ọzọ wụti ndị ha na-enyomi bụ ndị agha butere fa ife ọjọọ ha butere n'obodo bụ ihe akịta part of ihe kristian butere adịrọ mma na obodo part of ihe ndị omume ọzọkwa na-abụrọ kristian butekwara na be anyị na-abụrọkwa ka ndị be anyị si eme so which is na Igbo believe na ihe mere m ka m ga-eme gị ihe gwara m ka m ga-agwa gị ihe nere m ka m ga-ene gị so Igbo ndị Igbo a na-etu na-ekwu ndị Igbo ọ Igbo ịbịa na be anyị mụnwa matara ihe gbasara Igbo mgbe m bịara mpụtabara sef obodo oyibo bifo n'ala Igbo ihe mma nwemasị onye Nsụka amosi nwemasị nwa Nsụka and ihe a na-akpọ ndị ma na-akpọ nwa Nsụka and mgbe m jere Nnobi m toro na Nnobi ọ bụghọ ka ndị Nnobi si eme omenala ka ndị Nsụka si eme omenala ọ bụghọ ihe dị na ana Nsụka bịa dị na ana ọ bụrụ ihe niile dị na ana Nsụka dị na ana Nnobi so mụnwa ji experience ihe na-aba wee na-ekwu okwu adị m ekwue ka mụ na mmadụ mee argument ana m ekwue n'ihe m ga-eti isi m ọ bụ na ọ bụrụ ka m si kwue ka ọ dịsi bere isi m mana ọ bụ na ọ bụrụ ka ọ dị ka onye asị gwa m mba ana m ekwu ọ nna m ka m na-ekwu okwu ka adị m eji okwu a na-eme joke ka anyị ghara iwe smart time mba udo dị ihe na-agwado ihe na-achọ ịgwado nwanne m last word na-achọ ikwu bifo m pụọ ka anyị niile ka anyị na-eje journalism ka anyị hapụ iji dis Facebook wee mebie nke anyị na-edozi edo ka anyị jee village onwe ya na-ara gị ịgba moto jee village jee jụọ maka ihe anyị na-ekwu na Facebook ka anyị hapụ nọ na Facebook na-conclude everything we are saying just ka anyị wee make viewers or money ọ dịrọ mma ala Igbo dị mma ka anyị dokwe ya ana m ekene gị na m okay thank you Obi nwanne then before you leave ife anyị na-eme bụ ka anyị wee mụta ife a sị na ikwu amarọ ibe ezie and onye na-amara ọnya jụọ ajụjụ for example ị na-enye ife gbasara Obi na Nsụka if you want to give such example next time to people ife ya na-ekwu ọdịbendị ife ndị Igbo na-akpụ ya ife dị na be unu na Nsụka na ife dị na Nnobi ọ bụrụ omenala some people na-atụgharị ya isi na-asị na omenala bụ omume ị gaghị agwa m ama m ihe bụ omenala igwe gaghị achọkwa m ka anyị mee ka ọ bụrụkwa debate ka m bịa ka anyị finish with you since you believe na omenala bụ omume gwa m ofu omume ndị Nsụka na-eme ndị Ụmụdịọka na-adịrị eme ofu omume ndị Nsụka na-eme ndị Ụmụdịọka na-eme ọ bụ na nnụọ nwaanyị kịta nwunye mgba n'iro ọ ga-agba ala. Thank you very much. Now na Nsụka ndị Nsụka na-eje eneme ọmụgwọ nke a kịta m kwuru ọ bụ na-eme n'Ụmụdịọka ọ dịrị eme n'Ụmụdịọka bụ nke anyị nke a bụ nke mbụ jikwa m nke gị mgbe tụtụ ya wee sị ndị Nsụka na-eje eneme ọmụgwọ ma nwunye ba nwa mama anyị abịa eneme ọmụgwọ nwunye gị. Yes, a na-eje. Thank you very much. Now o nwere ndị Igbo o nwere tribe nọ na Igbo na-adịrị eje eneme ọmụgwọ my knowledge amarọ m nke mmadụ bụ ka m na-ekwu na ọ bụla for your knowledge na ịmarụ ma onwe tribe na-adịrị eje eneme ọmụgwọ n'ala Igbo ma ọ na-ejenụ mazialụ na eneme ọmụgwọ n'ala Igbo bụ culture ife ọ bụ omenala Igbo ọ bụrụ ọdịbendị na ife anyị kwu kịta na ịnụ nwaanyị nwunye ịkwa n'ilo bụ ọdịbendị na be unu ịbịa na Ụmụdịọka ba anyị ọ dịrị eme nwaanyị Ụmụdịọka gbaa n'ilo ife ya emedebe na onye nyebe die nsogbu mana nwaanyị ama nwụrọ na onye be die nsogbu ajụ ese notisi ya ife ọ na-atụ anya ọ na-abefa so ka anyị mụta ya omume ọmụgwọ ije ọmụgwọ na ihe ahụ ikwu nkịta kedu eji iche na mmadụ mere omume ọmụgwọ na mmadụ mere omume ihe ọjọọ mere omume ihe merie ọnọdụ ya ji tụgharịkwa ife nkọwalị na eneme ọmụgwọ ka iwe malụ dat na Igbo omenala bụ ife jikọ ndị Igbo niile ọnụ onye ka ji wee tụọ ịda kwesịrị sị o nwere tribe nọ n'ala Igbo na-adịrị eje eneme ọmụgwọ isi m mba nnọkọta sị na ịmarọ wee sị ya oke sisi na amarọ isigo mba sị na ịmarọ mazialụ na ị na ọmụgwọ because na ịgbakọgo n'ala Igbo niile ma na ọnya bụ ife jikọ ndị Igbo niile ọnụ na ndị Igbo na-eme ya mazialụ na ị na ọmụgwọ bụ ya one culture and other culture so dịzinụ ndị Igbo na-emekọ ọnụ ife a ife eji malụ ndị Igbo ije eneme ọmụgwọ o nwere obodo nọ n'ala Igbo na-adịrị ọkwụma ndị ọcha na-eje ọmụgwọ ọkwụma ndị ọcha na-eje ọmụgwọ amarọ maka ndị ọcha maka ife na-ekwu maka nwunye m mgbe mụrụ nwunye m mụrụ m nwa nne ya bịara ọmụgwọ anyị ka ife na-ekwu maka ndị Igbo amaghị maka ndị ọcha so omenala mgbe ihe m ji agwa gị ya bụ na ị na-ekwu ọ dịka ọsọ ndị Igbo na-eme
o nwere onye bụ omume bụ ihe mmadụ mere apply to his life, ọ na-awọkụrụ ya, ọ na-eme kwa mgbe. So na ịjụrụ m kedu omenala ndị Nsụka na-eme ndị ọzọ dị eme, mụnwa wee jụọ gị ya sị gị na ekwe omume anyị na-eme, maka anụbeghị m ebe a sị na onye ọbụla bụ onye nụrụ nwaanyị nwaanyị egbe a n'iro na ezigbo oye problem ka ọ bụ na-abụrụ sọ ndị Nsụka eji ekwu okwu. So ntịkwa gị dat na ka anyị nwa si eche na arụsị bụ ka nna m si kọwara m arụsị bụ nna ya nna ya. So gị nwere nwoke na-achọkwa imekwa nka mmarakwa na arụsị abụrụkwa nka, maka na oge Nsụka bụ mmadụ ka ọ bụ. Thank you. So ka anyị nyezi our brother chance ka okwu okwu ka m webatakwa our brother. Okay. Thank you, Obi nwanne. We must continue. Okay. Where do we go from here? Ngwa ọgaga n'iru. Good evening. Good evening, sir. Ọkwa Igbo TV. Okay, then our brother Anthony biko na chiata azụ na anyị na-eche. Ngwa gaa n'iru Igbo Palace. Ebe anyị esi na nke side. Nke side ịkwụ agwa ụda amaghị na ebe ekwe n'idro ma mgbe isi nke ịbịa na ya agwa m eziokwu amaghị na ebe nọ. Ngwa gaa n'iru. Topic here maka na all you get take time. Yeah, that after maybe our brother will get like that day because no good money on. If one you see here, yeah. I need you na social one or two things. Before he to go some questions and you can job. So much time. No question. Then before I get to the question, from the beginning you make a comment that he like a personal attack on Christianity and tradition. That is very correct. All I divide these two things. If I get Isiagu your own, all is very sweet. You can convince me of that stress. So I want you to go. But then I force you that it's against humanity and it's against the law of the land. Okay. So now, can I get to the question? Let us stop personal attack to each other. Can you convince you? Convince you? Question on Tradition, got those 5 questions. You just 5 questions and then only 2. Number 1 question on Tradition go. How many traditions came in Anambra State? Hello. How many traditions in Anambra? Okay. Anambra. Ọ ka mma na-eju ya n'Igbo ka ọ wee kwekọwa ka i wee ghọta ya ka ebe bụ ka ebe ịghọta bụ tradition na ọnụ Igbo. Kedu ụzọ omenala one enwere na Anambra? Ka m bịa ka m help idea. Na Igbo Land ife enwe bụ ife a na-akpọ omenala. Njirimara ndị bụ ya bụ tradition. Njirimara ndị bụ ya bụ tradition. Omenala bụ culture. Ọdịnala bụ custom. Then ọdịbendị bụ doctrine. I think I did go clear now on this side. Now, okay. Enwero so many kambia. Enwero so many njirimara ndị bụ tradition na Igbo. Tradition Igbo niile dị similar. Ofu ife ka ọ bụ. Kama na ife ihe tizi na ya bụ ife ndị Igbo na ife ndị kpafezuru na nkefa. For example, ịbịa na Igbo niile enwere tribe n'ala Igbo na-enwere ibe a na-akpọ Ikpoko ọgbọ. Amụrụ m onye obodo ebu mana ịbịa na Anambra mgbamgba Anambra ebe anyị na-akpọ ya Ikpoko ọgbọ. Ije na ibe dịka Imo iwa ebe Isiofia ndị Isiofia na-ekpoko ọgbọ. Ije na ibe dịka Imo steeti a na-akpọ ya Ebiri. Amachọrọ m ife ndị Enugu na-akpọ ya mana o nwere ndị Enugu a na-akpọkwa ya Ikpoko ọgbọ. So na Isiofia dị n'ọgbọ. Yeah. Okay, ọ bụ na ịdị n'ọgbọ na Isiofia, adị n'ọgbọ n'Ụmụdịọka. Ife a na-akpọ ọgbọ bụ tradition, njirimara ndị ife eji wee mara ndị Igbo. Because ị bịa na so many places n'ụwa, so many people adịrị eme, even ndị Yoruba na ndị Hausa adịrị eme, mana ife eji wee mara anyị. That is number
one. Ị na-anụ maka ife a na-akpọ ụmụada? Yes. Ụmụada nọ n'Isu Ọfịa, enwere ụmụada ma ụmụ ọkpụ n'Isu Ọfịa. Enwere ụmụada. Okay, ịbịa na Ụmụdịọka enwere ebe a na-akpọ ụmụada, nwee ebe a na-akpọ ụmụ ọkpụ. Ụmụ ọkpụ bụ tradition ka ọ bụ n'ala Igbo. O ife eji wee mara ndị Igbo, njiri wee mara ndị Igbo. Ị na-abịa n'ala Igbo ị na-asị lekwa ife ndị dị otu a na-eme. Na enwere ebe a na-akpọ ụmụnna n'Isu Ọfịa. Ọ dị ya. Enwere ebe a na-akpọ ụmụnna na Ụmụdịọka. Ụmụnna bụ ife eji wee malụ ndị Igbo. Ife ọ bụ njirimara ndị ịchọ ikwu about ndị Igbo ị na-atụle aka na ndị a na-enwe ụmụnna na fa na-enwe ụmụada na fa na-enwe ife dị otu a. So ịmansịrọ na enwere ife dị iche iche n'ala Igbo because ala Igbo niile enwe ife a ngwa gị onweghị obodo na-enweghị ya usoro otu esi akwa ozu. So gaa n'iru. Okay, my little contribution on that area. Etu ndị Ụmụdịọka na ndị Isi Ọfịa si anụ nwaanyị awụ the same thing. Enwere roots, maybe bride price 1,000, wine 2 carton. Ojikọ Anambra State in Azehu. Enwere something like that. Mba, gee ntị na ife dị ya. Otu ndị Igbo si anụ nwaanyị generally bụ one. Mana since eji bịa nwee steeti, nwee local gọọmenti, nwee obodo, nwee ife dị ka Isu Ọfịa, nwee Ụmụdịọka. Now, political behavior ndị mmadụ bụ ife menye eji ka enwee something dị similar. But na-enwee 3 things bụ ife bụ ịnụ nwaanyị. Other things dịzi na ya bụ akpọmaka. One bụ na before ịnụ nwa mmadụ n'ala Igbo, o ife ndị Igbo na-emekodo ọnụ, ị ga-abịagodo kụwa aka n'ụzọ. Abịa nwaanyị n'Isu Ọfịa na-akụ aka n'ụzọ. Now, that is number 1. 2, ịchọ ịnụ nwaanyị n'Isu Ọfịa for somebody to be your wife, nwoke like otu anọ na mbịa n'Isu Ọfịa bịa ịnụ nwaanyị. Anyị atụ nkwụ n'ọnụ mmụọ. Nkwọ mmụọ. Oke, ngwa n'Isu Ọfịa enwere ife ndị Igbo na-eme ma nwoke jee ịnụ nwaanyị, ebunye nwaanyị ya mmanya, o buru pụta, obi die esekwula na bi die ya aṅụa. Unu na-eme n'Isu Ọfịa. Ka ife ndị Igbo na-akpọ ya, ka ife ndị Isu Ọfịa na-akpọ the thing. O nwere aba ndị Isu like na Ụmụdịọka ba ebe anyị na-akpọ ya wee ịtụ nkwụ ọnụ mmụọ, ka ebe unu nwa na-akpọ ya na language unu. Okay, ngwa let's say na ị mara now a na-egbu ewu nna n'Isu Ọfịa. Okay, a na-egbu ewu nna na Ụmụdịọka, na-egbu n'Isu Ọfịa, a na-egbu na so many Igbo land. These 3 things are things bụ ịnụ nwaanyị n'ala Igbo. Enwezie ife ọzọ ịfụzi ịdị attached to it. Ndị mmadụ gbakwelu that thing under political behavior. Example, ịbịa na Ụmụdịọka ịnụ nwaanyị kịta, ị ga-ebute small start, ị ga-ebute anyị dị 10 villages. That 10 villages ya, ị ga-ebute mmanya the whole villages ya eke. Beer, mineral, coke, and the malt, and coming. Now, our ancestors are no beer na malt, na coke, na small stout. No. Now, all ndị Ụmụdịọka tizuru nke azị. Because now our ancestors are coke, our ancestors are malt. Now, n'Isu Ọfịa, gba ife dị iche na apart from that 3 things mgbe ahụ, ka mmanya na-ebute n'Isu Ọfịa ma abịa ịnụ nwaanyị. N'Ụmụdịọka a na-ebute iti, a na-ebute ngwọ, a na-ihe ebutekwa biya. Weta ma siga sef, a na-eweta siga na-enye ụmụ ikolobịa siga. Inyere ọbanya ịga elutu ọbịa moto bụ eje buru akpịa ndị youth eburu akpịa debe one side, bịa weta ego siga weta 5,000 ma 2,000 nye ndị youth. Before ilu nwanne fa nwaanyị wee jebi waliba. So n'Isu Ọfịa bụ unu ka ebe unu attach nye these 3 things ngụ gwa anyị 1 ma 2 like na mmanya. O nwere ike onye anadata na-abịa onye gote egwu. Otu akwa papa anyị. So enwere some certain things dey involved. That's why we're not na ihe niile ha the same thing. Ịkọwago ya etu isi kọwaa ya. Ọ bụrụ otu isi kọwaa ya ka m bịa. Ma m wetụrụ my time na nkịtị. Isi na convince ya gị ikwelu. So I won't waste my time. Isi na m kọwaa ya otu isi wee kọwaa ya, ma na ị na-waste my time. Akọwagoro m gị the truth. The truth will know nwere 3 things ebe ịnụ nwaanyị n'ala Igbo.
other things is in our food, we can do this generation is the Ludia. I don't see you so very good. Kedu mmanya na-ebute wele anụ nwanyị. Why the mmanya apart from eating na ngwo ka beer more na cook a na-ebute. Just nye example. A na-ebute malt, na-ebute star, na-ebute good, Thank you very much. Thank you very much. Our ancestors are no malt. No, us unfortunately ka ha nwụrụ. So because even men ndị so bịa ji wee bute malt ebe a na-anụ nwanyị. Okay, now here are the confusion. Not every part of Igbo Land. Confusion ka ọ bụ. Let us accept no if I want the new generation gbagbu. Onwe ndị abịa ịnụ nwa ba fasị gị bute machine, gị bute nke a, gị bute nke a. Ọ bụrụ Igbo culture, ọ bụrụ Igbo tradition, ọ bụrụ otu ndị Igbo si anụ nwaanyị. Three things bụ ịnụ nwaanyị na ala Igbo. Move to the next one. Ka anyị iwe style na ka anyị were okwu a nke today because na onwere ego na-ekwesịghị gaba ofu program anyị na-eme nwere ọgaba n'iru nke anyị na-emekwa ama mma ifro ite agụpụta ya another day anyị nwere ike ihe gonna the guy who na dey confused today another day nwere ike ọmụ na m ga-eme ya okay na-agụpụta ife ide ya just ka m nwere leto ka anyị wee mechie then the second one chọrọ ịjụ kedu ihe ndị Igbo lụtagone based on our culture and tradition. Ndi Igbo manufacturer under Igbo culture and tradition. Okay. Okay. In Igbo culture and tradition, Igbos are manufacture a lot of things. So, nge bidogori from one. Enwere ife ndị Igbo lu a na-akpọ agụ eji akpụ isi olden days. Ọ nyanwa ka ndị ọcha bịa Zulu lụọ resọ. But because na anyị nwa bụ the new generation, I upgrade if our ancestors solo. I nwere anything I made to eat. That ya gụba nwa ka ọkụ. So our ancestors lụọ agụba ba ji akpụ isi during their own time. Vanwa nwee lụọ ife ba ji akpụ isi during their own time. During the old time of our ancestors, even the Igbo lụpụta bụ fa lụpụta mkpọ na ana bọmbụ. Ọkwa ịmara mkpọ na na-agba ma na-akpọ ozu n'isu ọfịa amụ enye ọkụ ọgbọ dim onye nwa mkpọ na ana nya nwa bọmbụ ndị ọcha na-eyuzu today wee na-egbusisi ndị mmadụ mana fa upgrade nke fa nke anyị aka na ebe our ancestors ụlọ nya debe our ancestors ụlọ ebe a na-akpọ ogene ọja a na-egbu ọja a na-egbu egwu ụmụ equipment niile eji eti egwu our ancestors ụlọ ya during their own time were ya na-etili onwefe egwu our ancestors ụlọ fridge falụ ụlọ during their own time ite mmiri a na-agba mmiri ọ na-ajụ oyi ikuru nwa ọjụọ ya ruo oyi falụ ngịga ịmara ibe bụ ngịga eji amị anụ n'ọkụ onya microwave or should I call it oven today. So falụ many things amara m ebe m ebido kwuwe ọgụ mma ife niile fa ji eje ọrụ ugbo fa produce the thing because of gịnị a na-akpọ ụzụ na be anyị even akwa fa na-eyi na arụ fa produce akwa even ife fa ji eme isi ba fa produce ibe eji akpa isi cartoon a na-ese na arụ today ndị ọcha na-ese ife fa na-ese bụ artificial nke dị na Igbo our ancestors invent bụ original one which bụ afịfịa falụ ọgwụ fa na-aṅụ that olden days fa ji akaba lụpụta ọgwụ fa na-aṅụrụ onwe fa bụ root na herbs. So our ancestors do a lot of things. Ebe problem dị bụ kedu ibe anyị nwalụ nothing nri anyị na-eli n'ọnụ falụ nya for example ọka abụrụ nri ndị Igbo ọka bịa na Igbo but our ancestors were able to structure 5 food from ọka ji the same thing cassava anyị na-eno akpụ ya ga onye ọbụla na Igbo na-eno akpụ abụrụ nri ndị Igbo akpụ bịa na Igbo but our ancestors were able to structure 5 food from akpụ. So many things fa dictate alcohol from tree fa dictate oil anyị na-eji esi nri today from tree fa dictate ogili bụ maka ndị ọcha ji ezulu today ogili wụ maka ndị ọcha zulu na be anyị je duplicate ya maka ndị our ancestors invent the akamụ a na-enye ụmụazị ndị ọcha bịa zulu elua custard. So fa alụ a lot of things in Igbo culture and tradition. So no anyị nwa upgrade is the no. So gaa n'iru. Okay, like I said, I get maybe another good day. I have a lot of questions. Why your question, our brother? I in a program 2 hours, 3 hours. Why your question? People may have more interest. Okay, yeah, no question, man. Anyway, our brother, but double argument and debate. So people might not like it. Man, can you question? So people are learning. When you ask, I will answer.
Okay, now, in the say our ancestors in the say ha create Ndi Igbo. Yes, you. Kedu nke ha create si Anambra State in Lagos. Ese Ihe ha create si Anambra State aga Lagos. okay. Abuja. If a man on our olden days, our ancestors had read Olu Igbo because Nefu was Zulu fan on a bever on the mother na Biolu Igbo na Fama Bogaranya. So all people na Biolu Igbo na Igbo. Our ancestors said Lagos. Fan or Wefa na Befa. They produce if on a fanely, if on a fan was Zulu, if on a batch or deal for okay. But I didn't see the move at your born on a sin on way fan a G chop. Okay. Anything like that. Yes. So that means. But we man our ancestors na Ghana million na fana nya na fana Ghana fana esi million jemba. Yes, we man our ancestors na esi million jemba olden time of we man. Yeah. Now, man our ancestors na esi na million jemba like otu am onya Anambra ncho ebi Imo nje na River Niger je. Imalo na fa provide ugbo epepe na fa provide ugbo epepe fa na-eji akpala ugbo epepe si Umudioka je Nnewi mo si Umudioka je Anam na chiata azu imana fa mfalo de ugbo epepe okwe mu ibe na akpọ ugbo epepe na Igbo. So anything n'ụwa fa provide lia fa nwere ife ọbụla fa chọọ nwe ife fa na-eje Lagos menu. So gaa n'iru. Okay. Like I said, I have that. Now the third one, okay, constitution. Constitution. Now because I make up grade. Constitution Haji. Maybe you know I say I 125 6 125 6. Pursue anything that na Igbo need as they do. Yes. Enwelo constitution na guide Ndi Igbo. Ndi Igbo niile enwe constitution na guide anyị. And the constitution Igbo abụrụ ife a na-ede n'akwụkwọ. Ọ bụkwuru ife ede n'akwụkwọ. Constitution ekwesịrị bụ ife a na-ede n'akwụkwọ. Mana ife ji wedebe nke anyị na-eyuzu n'akwụkwọ no intimidation. Ka eji wee nwee enye ọ dị n'akwụkwọ. Rụọla ya ụlọ nga. Ịda dị ugbu ewelite ine dị ụlọ nga. Mana constitution Igbo abụrụ ife edelu n'akwụkwọ no ife dị in practicing. For example, ebe constitution Igbo na-ebido bụ na family. Ịbịa na Igbo today, Igbo culture and tradition enwere ife a na-akpọ ezi n'ụlọ. Enwere ife a na-akpọ ezinụlọ mmadụ. Constitution Igbo na-ebido na ezinụlọ a. Ịbata na each ezinụlọ dị n'ala Igbo. Ife a na-enwe bụ ife a na-akpọ papa na mama ọfa nwere ebido ezinụlọ. Papa na mama bido ezinụlọ enwe ife a na-akpọ ada nwee ife a na-akpọ obi. Ada na obi fanwa bụ ndị ezinụlọ. Then osote ada na osote ndị ọzọ eme gịnị a na-enelufe anya. Now in this enwere constitution na guide ụmụazị against their parents na family ọbụla bụ n'ala Igbo. Ebe a ka o si bido osi ebe a move enwere ife a na-akpọ extended family. Extended family a bụ family enwe ofu nwoke a na-asị na onye abụzi onye isi n'ezinụlọ a nyanwa na-eru uruzi. Enwere constitution na guide enwere nsọpụrụ a na-enye isi na ya pụọ. Enwere ife a na-akpọ ụmụnna ife jikọta ndị bụ ụmụ nwanne ọnụ different families ikpokọ onwefe ọnụ fabụrụ ụmụnna. Enwere iwu na guide ebe a enwere nsọfa na asọ. Enwere otu esi enye respect ebe a ọnwa onye na-achị ya. Then osi otu apụ baa n'obodo otu a ka o si wee dị n'ala Igbo. Anyị enwere ndị constitution debe n'igwe na constitution anyị o practicing teaching ka ọ bụ ịmụta nwa ikuzieli ezi omume. Ada nye ada unu nsọpụrụ, nye diọkpala unu nsọpụrụ, nye papa anyị nsọpụrụ, nye mama anyị nsọpụrụ, nye nwanna nna unu bụ onye nke tọsi unu n'ezinụlọ nsọpụrụ, onye isi ụmụnna unu sọpụrụ ya, onye isi obodo unu sọpụrụ ya, igwe na-achịbụ unu ma eze ibe ndị Igbo na-akpọ ya olden days nye respect. Nya constitution anyị ada na iwu anyị enwego nsọ ana anyị already. Ịda anyị eme alụ ịpụ alụ ọ na-etigbuo ya. So gaa n'iru. Okay, nwanne m otu anyị na-attract
tradition Yes. and culture Ndi Igbo. I am giving this thing as a suggestion that Igbo niile as a whole kwesịrị inwe something written in can control all the Igbo land. Onye ọ na-ekwekọrịta ya maybe na Iwaji mma white a na-eme na Anambra, na-eme n'Imo, na-eme n'Ebonyi, na-eme na Abia, na-eme na Enugu State. In our policies, all the same things they made another many places. I think all that a way I guess we unity in Igbo nation. Because the youth now are because great. We're going to go out, we're going to go over when more development of memory in another. I think it's going to help Igbo nation as a whole. A way something that guide all nation, all states in Igbo. As the Igbo niile emekọta ihe niile ọnụ, nothing said you wake up to the states, they will say different thing and all together. So because based on ihe kọwara kịta, ọ dị adị, o nweghị ihe ga-atụ gị na ede kịta ede mana onye ọ na-nwere opinion ya there is going to get the so ọ ga-adị mma na etinye that no reason for saying that then ka ihe ndị ka ihe ka ndị another one. Okay, ngwa ka mbịa ọzọ ife mba etinye na nke anyị jụ because enwere ndị na-esonye anyị ọ bụrụ sọ mụ na anyị nọ here fan gị ife ikwu mana ka ntinye something na ya ka m wee mee ya ka ọ dị more clear to everyone. The point irezi na bụ eziokwu anyị kwesịrị inwe ife ya ejikọ anyị ọnụ asị ndị Igbo but adịm grateful n'ikwusizi where the problem mee na those things jikọ anyị ọnụ adị ọzọ ịbịa na anyị Igbo ife anyị bụ one family ndị Igbo ife anyị bụ ndị Igbo one people ka anyị bụ anyị adịrị otu. If I be one blood, one family, before amalgamation 1914. Ibiana Igbo in the year 1913, 1910, 1912, 1911, 1909. If I be Ndi Igbo, I na make it for no. Okay, Iwaji lue Ndi Igbo niile na Iwaji the same time. Obra no kada say, enweriva na akpọ Anambra na Igbo, enweriva na akpọ Imo State, enweriva na akpọ Enugu State. And where even a part the state, and where even a Boy state. If I be Igbo people, I then make things together because not Iwaji will give with Fubu. I will see all go with Fubi. I will see all with Fubi. I want Jelua. Now, I am well twice Isiagu. Come there don't be when you will. I am well even a bo of Izu Nabu, Izu Ito, Izu no. This is how we calculate our things. On the other way, we like January, February to December. We like Monday, Tuesday, Wednesday, and Thursday. We like local government and state. We divide the eye into pieces. Now, why I agree to now? We should of yeah, one thing I need will be the same thing because no, I will say if we be aware Waji. And what Branding can now one September, and they are now 1 August. Even at a point in Bible January, December. Okay, they are working September. Most of the people need working at that September. So Ganiru, what's up? Okay. We got it. I'm gonna one good day. We'll call you. I see today. They are already so that I will learn also. You will learn from me too. Okay. Now. No problem, Chairman. Thank you very much for this on your life. Thank you very much. The first question, can you how to Ndi Igbo on their own and adapt the treatment on their own? Okay. In Igbo culture and tradition, if I were ndana po dibia na agwo mmadu and the fanchani well, no, because of Guinea. Nandi Igbo adịrị anyị arụ otu anyị si anyị arụ kịta. Onye apata na fa alụsịrị ụlọ ebe ya gabịa onye nwe PP enyi bed. This bed enyela bed bụ ka a na-achaji ego na bed ya ọ bụrụ ka enye treatment. Mana olden days ibe mee na dibịa anyị na-agwọ ndị mmadụ because ibe dibịa na-agwọ n'ala Igbo bụ ọya. Ibe a na-akpọ ya bụ ọgwọ na ọya, dọkịta na-agwọ ọya. Ọ bụrụ ya na-agwọrọ ndị mmadụ ọgwụ. Ife mena fada alụ ụlọ bụ na ụdị ọya anyị na-aya kịta ndị our ancestors ayara ya
So hospital ndị Igbo nwere olden days bụ gịnị be dibịa ije iwere ọgwụ enye ya ọgwụ na be ije were ọgwụ na apply then ịchọkwa nwunye ịchọkwa na ịmụ nwa akpọdi ebe nwaanyị dibịa na-eji ime ọmụọ nwa dị ọmụcha nwa osi ebe enye akpa nwa mee everything nye ọgwụ nwa were ọgwụ nwa naba. So ebe niile abụcha hospital anyị nwere na be anyị asị ndị Igbo before ndị ọcha bịa rụwasịala anyị building rụọ mọchụwarị ebe ịgba kaadị ọ na ijiri ego ihe ejigba kaadị ba napụ n'ụlọ ọgwụ nwa feje tii na mọchụwarị fa anyị na-azị ego kaadị fe tii na mọchụwarị. So anyị adịrị enwe building ife anyị nwere hospitals ebe a na-etrit ndị mmadụ n'ala Igbo ọnya be ndị dibịa. Okay, nwanne m ịkụbe kọtara olden days ndị mmadụ anaghị ayakarị ahụ na this recent age na anaghị ọzọ ọtụtụ onye dị iche iche. Kedu ebe ndị Igbo ofere a na-etrit? Okay, enwere so many hospital ndị Igbo lụzi in this generation bụzi nke vaju n'ala Igbo since ndị ọcha ji wee butesiala ọrịa niile babutere na be anyị: hepatitis, diabetes, high BP, rheumatism, chest pain, teeth pain, eye problem, ear problem, fortune, so many diseases babutere na be anyị. So ụlọ ọgwụ falụ ka ndị be anyị na-eje mana enwezi so many one ndị be anyị ji aka lụsịzi ahụ foreign hospital fa na-eje because na ọya na-aya abụrụ ọya ndị Igbo kwesịrị ịdị n'aya. Ibe ndị Igbo ji ayatụrụ ọya niile a na ya ilibe ibe anyị na-ekwesịrị ili asị ndị Igbo yabazia na ọya ndị ọcha. It has nothing to do with Igbo culture and tradition. You must go to Igbo hospital to treat yourself. For example, olden days ịgbaji ọba n'ala Igbo enwe ebe anyị ebuje n'ala Igbo agba ya ọba ọ nwere na-ebe mmadụ ụkwụ adebe mmadụ ụkwụ n'ala Igbo ọsọ ya na trela yi enu ọba enwe ndị na-agba ụkwụ n'ala Igbo fakwasịa ya ọba ya dị mma ifefe ji agba ọba bụ ahịhịa dị n'ime ọhịa enwere ni artificial na-adị na ya akwala ngwọ kaba na-eji ekie osisi kaba na-eji ekie uche kaba na-etie so many things na ahịfịa ya abatazi n'ọfịa ọba ya dị mma. But today ije n'ụlọ ọgwụ ndị oyibo febe ya ọba maọbụ ewere ayo tinye n'ọba na-alụ ọba. So we have hospital ife ndị nke a niile bụzi ife ndị ọcha butere ọfọma bụ ọya niile abịa: syphilis, gonorrhea, gonococcus, HIV, Ebola, ke nke ọfụ abịa COVID. Ọfọma na-ebute the things. So whatever provide a hospital for the treatment, it has nothing to do with Igbo. Liver problem, stroke, ndị our ancestors ayọrọ those things. So mana ife ọbụla ị na-aya kịta bụ ife bụ nọ ife kwasara ọdịnala Igbo ma omenala Igbo ma ọya bụ ọya ndị Igbo ije na be dibịa onye ya ọgwụ na one hand na ozugbo onwe ife ọzọ. Ya nwanne m nwoke ọ dịgo ka ọ ga-esi wee and ị na-anya ihe dị involved na n'ala Igbo kịta even na the olden days ịsa anaghị aya malaria ebute ọgwụ and all the rest of them. Now, for example, the young generation I know na it's now ha na-eri na aya ha arụ. Yes. And ihe m chọrọ ịghọta bụ based on now na I convince you want to convince me, let me go back to our root and all the rest of them. Ahụ na-aya nkịta na azụ onye Igbo ahụ na ahụ na-aya m enu kedu ebe ị ga-alụrụ maka sị na nje ebe a dibịa nke a na mgbọrọgwụ ọgwụ ga-abọ nya kedu ebe ị nwere ike ịlụrụ onye ahụ aka ya. Okay, depending ibe na-aya ya ọ bụrụ na ibe na-aya mmadụ n'ala Igbo pụta bụ kidney problem. Depending ọya ị na-aya depending ọya onye na-aya ọ bụrụ na na-aya mmadụ kịta bụ o dipendi ọya onye na-aya mmadụ bịakwute nkịta ahụ na ọya ọ na-aya kidney problem. Kidney problem bụ ọya foreign people bụta n'ala Igbo all things ba na-elesi anya na-eli na cause kidney problem. I will direct you to foreign hospital to treat yourself because no one with the equipment bụrụ ọya ndị Igbo. Ọ bịa bụrụ no liver, bụrụ no heart, bụrụ no pressure, bụrụ no surgery, bụrụ no eye problem, all those things our ancestors had right. I will direct you to foreign hospital. Or bụrụ no gonorrhea, bụrụ no syphilis, bụrụ no HIV. I will direct you to foreign hospital. They have a treat here because even in our Oyibo ọya ka ọ bụ ọ bụrụ ọya ndị Igbo. Then nke a ozugbo accuse ka ị na-eme oyibo with no evidence because
So all clear to you. I'm not clear and Kowali to Silver put oil Nina. If it's not clear for you, I will explain to you. Okay, so let's use our phone right now. Can you check here? Goloria, Kerifobu, or Igbo language. HIV but and by banya for whatever memoir asụsụ Igbo ka ọ bụrụ afọ ọya ife ọ bụ asụsụ Igbo ị nwere ike mmenwu nwere ike imi nwa anụmanụ bi n'ime ọhịa mmenwu nwere ike imi nwa osisi so man even na-ajụ you HIV kedu ebe o si at least na ama na gị nwa agbanyetego asị okenye syphilis gonorrhea hepatitis rheumatism stroke all those oya nwechasị ya afọ oyibo kedu ebe o si because na our ancestors aya so ka ebe anyị nwe ji aya azịlịa ibi malaria anyị na-akpa afa malaria adịrọ na if malaria is not in South Africa's nation I don't see the reason why malaria will be in Igbo land. Yes. But even though I like a guy, or just again, I like a corner. And when obere, my bone, a little mistake, he no one I could say again. Now, I'm Abia, okay, Christianity, there, okay, with like Western life. No, okay, okay. In I have forgiven. Yeah, if you get Christianity there, no get Christianity na there. Only help people na ama. Then, enwere too much on ebe nwa ahụ na-esi abịa ụmụazị amụọ gị amụọ nwa ha na ha ka lose ụmụazị amụrụ amụ karịa ndị toro mana ị survive nie gafee 15 years 18 years 20 years ị nwere ike ịnọrụ 100 or 200 100 years or 150 then ị bịa na ugbu a ị bịazie na regime oge western life bịara ịhụ ụmụazị ya survive mana o nwere ike ị na-eru ebe 70 or 80 ihe eruzi 100 nwụọ so ị nwere chance of 50 mana ị bịa na ụmụazị ndị a were family anyị nna m nne ya mụrụ ha 9 almost 8 nwụsịsịrị anwụ almost 7 nwụrụ anwụ so 2 survival na ụmụazị mana o nwere ike ihe na-egbu ha na common ordinary malaria then oge ahụ nwe onye man ajụọ malaria na-arịa ha anyị nwere ike a na-esi ọgwụ isi ọwa na-abịa ha na-anwụsịsị mana ị survive nie adachi ndị age na ụmụazị ahụ ruo n'ebe 50 years immune gị dizie too much active maka ihe ha na-eri ị nwere ike ịnọrụ 100 years ọ ya mere oge oji dịka oge Christianity bịara ka population anyị bịara ka karịa oge before anyị kazi na-adị populated mana abịa na ndị ka ala si na age Anthony, you are father of of course. I don't know your father. I'm 78 years to 77 years. 78 years, guy, your father had. So, to a new generation. 78 years to a new generation. Then, I'm with people. I say now, olden days, na buy no much now, Kale. And then I done this our generation. Ndo Kenya now, Kale. I disagree with that point. Because now, olden days. Our ancestors which are under no wine 10, Ufodian no wine 10, and of wine in a farm, 10, me now the button. But if I check and you regard you when I go on the Friday change because he on a name I actually happy I'm happy to fear. He on a name I put on a neighbor familiar. To go the first Nage Omone ka family who neck a had it or neck a follow. Ihe budo mana ibi ugbu a ụmụ mpage iru eju mpage ụmụnne ya one ka amụrụ ha one ka ọ fọrọ one ka gịwa onu mitiri ogogo ebe ahụ wee gbakọwa iwere gbakọ ya ka nza the question need to mean that was my father where ya akọwala on the father if my father amụ fa bụ 3 one man now my father and ụmụ nwanyị na last born of nke nwanyị 1979
89 na Obuchana school, Jolu Ibo na Lagos, Bilo na Lagos. According to the story Agbam, Agbanyo on one Lagos, Ibnatian near. So my father lived 60 years. Well, my father died in 1999. So if ever they were 3. And then now my father know a lot of wives. Those wives were apart from when my father. One come one, I found them one of the Munia. So Munia on another one, like my father Ishi. All gone see, and then my father one on 1 year old. My father found for 3 on 1 year old, 1 year old, Motom 2. Ofumoke of mine, onion can on another one, can move from my better marriage, other bancana. When was that the third one? The third one, Mutazia Mutre, Umukana blue from mine. And that last one I can do up to today. So, Umom, on our family. All depend the family, you know. So, can you discharge your guy or guy come back to you straight? Can you wake up at Andy or go wait for something? Yeah, the last one. Second to this last one. This one clear, and I can't have it to stop program. Last one, This will make the program. I'm waving at this clear. If you want to know, this will make the program. I'm passing out somewhere buying a day today. Now, you're not clear now. I want to know my tonight. I have to do. The Ndi Igbo I don't know of the grade in me. It's a mean of the grade because I don't know something of grade. I know read it. I know woman. I know where you because Ndi Igbo is good and Igbo now. Now I'm going to teach. Go on, we're going to is you who so does it mean that Ndi Igbo have looked down? He can listen Gagana. Medical. Angola. Okay. So thank you very much. Your question is very simple. Also, our ancestors during Biafran War in Kembosin, we are able to produce all the equipment needed for that war from 1967 to 1970. And when anything prove Ndi Igbo amalungro plane, Ndi Igbo amalungro moto, Ndi Igbo amalungro anything needed in this life because our ancestors were able to be doing all those things for themselves. Now, why we are agitating that we should go back to our Omenala, to our root, can we go from our root where maybe Pepuna, and where we look Christianity banner in an Igbo, and what even what you could go here? If we have too much and too because I'm not correct. In a Mogaya now they confused. Go back to our root, in our traditional worship. Difference, they are not differentiate here because we are making the mistake. I'm finished here with him, then I balance them of more with you. So I want to pick I will treat it later. Now, on Christianity, and even Christianity, Igbo Christianity were achieved. That's why we are agitating. Kaina tiana asuna our root, na tia asuna our root, abro ka ije bi ni mo ha. Obro ka ije kwa wato na ndi Igbo adira agbapu oto agbapu. Obro ka ije bibe no na akanya, no ka ije mala awo menana, mala awo tradition, mala awo culture, malo njiri mala nde. Mwaze wetu aje esi na dati na Igbo, obuza na iye bido tibe our constitution na akwụkwọ. Je na government pass ya the law so that ka enwe law na Igbo ya na guide ya as Ndi Igbo. Government are they acceptable to the government? Oh, now if I agitate, let's go back to our root. I had let's go back to our root. Kaijena na ipatasia I have a plane on the Ochalo because someone and the Ochaya na Igbo, well mineral resources sitting na Igbo. Nana beva, well nanya motor dinner beva, well nanya plane, well many things sitting na beva, mineral resources sitting na bar. Why won't us use the plane value? Because Nana China back to our culture. Anyway. If I want to good at, I now look at Japan no better, they are practicing their culture. Funny use motor, funny use plane. China is in their home, they are practicing their culture. They are using plane, they are using motor. India is in their place, they are practicing their culture. They are using plane, they are using car. So why will our own be different? Even car is teacher.
na ịchọ ka ichi ya back to our root, we can still use plain. Ọ bụrụ iwu na ihe produce plain as Ndi Igbo. Enwe ebe anyị dị good at. Okay. Then the last one can we reach because this discussion, all the way it was very give us the time, no, maybe 4 hours. So something I want to say now, and they facts, they will tell things. Now, last thing so we can go before we go. Igbo culture and tradition. Na Christianity bịara n'ala Igbo. Kedu ndụ na-aka cause more evil? Give your facts about the tradition. Give your facts about Christianity. Ndụ ka cause more harm n'ala Igbo. Ndụ tradition na cause more harm. Ndụ Christianity na cause. You give your reasons for the two. Okay. Ị bịa n'ala Igbo today, ndị onye omenala na ndị ụka, ndị na-aka ọsụkarị mmụọ ha bụ ndị ụka. Because na ịbịa na omenala Igbo, o nwere omenala ndị Igbo na-emebe ajọ ife. Omenala niile ndị Igbo na-eme bụ ezigbo ife. Anyị adịrị eme ajọ ife because na Igbo na-achọ ajọ ife nsọ. Mana ịbịa na Igbo today, akụziri anyị sikiriti sị anyị na njọ ọbụla ime n'ụwa maka njọ adị na mgbugodi gị nwe otu anyị na-ebe a mgbu ka ịnwa eburu onye ajenie na Chineke nna ya gbayalụ metu ma nyọ mgbayalụ. But in Igbo culture and tradition, or like that. And in Igbo omenala or otu a. So those things may more people who Christian na emajive every blessed day. And if I java jukune egwu ndị mmadụ wayo, well Bible na egwu ndị mmadụ wayo. So I'm of opinion non the Christian with evidence. Ụka ndị na-eje ụka na-emajive karịa ndị na-eme omenala. And ana m ekwu ya na-ekwu with evidence. O nweghị onye na-eme omenala na Igbo na-eme ajọ ife because na Igbo na-asụ ajọ ife. Ime ajọ ife na Igbo a na-etigbu ya. So otu a gosi dị. Okay, little something because ihe anyị na-eme na Christianity and ihe anyị na-emekwa na our culture and tradition. Do you know that alụ na-afụ n'ime church today nwekwa alụsị n'ime tradition wee ba n'ime church? For example, ndị Igbo enwere alụfa na-eme anya na-eme alụ ọbụla as tradition. Alụ bụ ivo na Igbo. Ka ofu gbagodi m ofu ife ndị Igbo na-eme bụ ajọ ife. Okay. Now, ndị a na-eburu ozu ndị mmadụ kpukpo n'ime ọhịa so na alụsị gburu onye ahụ. Kedu ndị ha na-eme ya? Ọ naghị Christianity ọ naghị tradition? Ọ bụrụ Christianity, ọ bụrụ ọwaja ụmụ ihe ọga ya na-ajụgide nnefi na ụmụ ihe ndị ahụ dị mentin, ụmụ ihe niile adịcha ọ dịcha dị necessary because a simple things ka ụmụ ihe niile awụ. Ihe abatakwanụ don't worry, nwee ndidi ga nyanwa finish o finish bego. Onwe nke ọjụ ịchọ ejugala ide anya na akwụkwọ ife anyị na-eme bụ program, please rapụ mmadụ ka ọjụọ nke ọjụ si ọkwa gị nwa banyezi ya, don't worry, oyelo ya anyị na anyị nọ. Ọ ga-kwesọ m ịjụ ụmụ ife anyị kwu kịta na ọ bụrụ alụsị gbuo mmadụ n'ala Igbo na ndị mmadụ na-eburu ozu onye ajedewe n'okwu alụsị, ọ bụrụ Igbo culture, ọ bụrụ Igbo tradition, ndị Igbo adịrị efe alụsị, onwe ife gbasara ndị Igbo wite alụsị. Onwe onye si na alụsị ya bụ mmadụ o buru ozu onye ajedoba di ya, you people should go and arrest the person. Ajụ ife ka ọ bụ. Onwe ife ọzọ. Then it's okay. Very much. Then before you move here, I'm going one question before you move. That question is this. I like you to I know kita. Ki gwagodi ndị Igbo niile na ebe a mamụma. One single thing ndị Igbo ji Jesus name were achieve. Asking it, ki gwagodi ndị Igbo niile na ebe a including me. A single thing Ndi Igbo ji Jesus name were achieved. Jesus name, one single thing. In Jesus name were achieved. Yes, even Ndi Igbo ji were achieved one. Okay. In Jesus name, a lot of good things over here. Number one, Ili Ji I want to know why you went to hospital. Okay, Cambia, as long give the ocha, Cambia, everywhere Cambia, as long give the ocha, with our like Jesus, with our webia, I sing
after the say Jesus, I acknowledge as our Lord and personal Savior. Okay, a single thing Ndi Igbo go in Jesus' name we achieve. Now, in Jesus' name we achieve this as Igbos. Okay. Now, question Ejiromo, the one time complicated. Why? Because now I took Okike Abiyama. Over here, you're going to achieve. I never. Yes. Oh, now you say a lot of things. Now I took Okike Abiyama. Okike Abiyama. Yes. You say, Omenuko, ihe eji that Hachiko Okike Abiyama will not achieve. Now, yes. I think the question is not really. It's not really direct. So I don't think not by your faith. Huh? Like you don't believe in Jesus' name. Then when they believe in God, and you can't question that person. I'm gonna the question mono is no because him and is no man Christianity fail. Man, I happy you don't worry next time. This is not 4 hours. Next hour meeting. So prepare yourself very well. Thank you very much. Also, what thank you. I will pick Antonio balance and all the Antonio Oku. Happy among the Hamana go be little Antonio Bagota. Then I'm on the hammer. Then I'm on the hammer. I on the hammer because you know, some certain things for guy and joge. The train will be on which I could see on the common even on a joge the chakokeri. Man look at Sinkeri, man look at Joan Kerihan and Nile of Tala. Man look at Joan Kerihan and Nile of Tala, Kerihan Dota, Kehedota. Before Patoa, before there's many things analo. So Madonare, I don't know or matter how by now make a convince them or Christian, lower the thing. Now, human being they produce all those things. Nothing but you on if or you on. Now, human being produce all those kind of things. So kaibia ha na-ekwu ka m bịa na the main topic na wajawa chọbụrụ nke kọwara m otu okpukperechi a ede okpukperechi ndị Igbo dị because o nweburu oge m bụ ụzọ jụọ gị na onwe ndị bụ ụzọ kọ nke anyị ese m mba nọ Christianity so at the end kwa ịbịa sịwazie m na alụsị ndị ọzọ ebute nsị gị alụsị ebute bịakwuru kọ nke obodo m wu Nnewi ọ wụrụ ya ka Nnewi obodo niile nwere isim na alụsị dị iche dentist dị iche so achọrọ m ka ịkọwara m ihe dị iche na ha abụọ na otu esi ekpere ha abụọ ihe dị iche na ha abụọ. Okay, ife me na nsogbu adịrọ mana enwe one problem ndị Igbo niile nwere generally including me. We speak English very well without understanding English. That is the biggest problem most Igbos know, both the literate ones and the illiterates. This is the biggest problem. We speak English very well, but I don't understand English. Now, as man quality Igbo, maybe from if you do more on the conquer before Christianity, and we're on the conquer Ndi Igbo before Christianity. Thereby, Christianity missionaries were the first people who conquer na religion. This people are not going to our land before the colonization were there. Man, and the mother na go mgbe lower buildings, mgbe ji lower Holy Trinity, mgbe ji lower cathedral dị n'Owerri. You man ndị nke ụcha oldest, ma Anglican church ya dị n'Ọnịcha. All those churches here mecha 100 and something years. Now, let's sense it as human beings. Ọnwụhụ mgbe ndị abịa alụwo n'ozugbo. Fa bụ ụzọ nyebegodi ndị be preaching, touch over ndị be to believe na Jesus Christ. Before I build lower building, before I went another idea of colonization. Colonization might be where people before I went my amalgamation in the year 1940 where never. So Christianity even conquer life first. Now coming to Alusi of 18 now, why all the very easy for an intelligent Igbo person to understand that Igbos are not idol worshippers. Example, those people are not supposed to need can even put the offense. If a body offensive on a father Gulalusi, money join Alpha Nafa, Pewella Nafa, Jetina Lucinaka, Ndio Buddha Sige, Gas of Span, Gas of Spanonia, Nonya Bosu. This to show
only if I happen to Ndi Igbo na-eme. Now, if I went an Igbo, my friend Humphrey was trying to correct me a bit, which they could. I could go me before. Now, if I were deities and shrine, if I now, Mbuka conquers in the by, ruled by Messia, Ndiocha, missionary, Nava, in the by the lack of a peak in the church. Maybe the church. Kaina Shibo, I have to go more to the churches to conquer, will be here now. You get up in the church. Okay. Allow me to finish. Oku an inspiration. When they are Indiana, Ndi lack of a grab what church. When they go grab or church. Sibana Chineke na ofu kabaje sa abatuku ụfọdụ wunda abuna eme ụfọdụ wunda kalgolima ụfọdụ wunda osaka ba say na Chineke na akpogo mara ba sori sa abuzu chukwu na omenala Igbo na fa chọ isa abia n'ụka fa banyezi abube Bible kibezie mkpu. These people were the people put na akpo ife niile dị na Igbo alụsị. Like you said, you go get assignment, go and check very well ma anedo nnewu ya na-ekwu okwu ya. If I don't know we will okwu ana mo okwu mmụọ ọbụra alụsị. Excuse, atụpụ na nunge kedu ihe okwu mmụọ na-alụ kedu ihe okwu ana na-alụ biko ka otu esi efe ha abụọ biko kedu ihe ha abụọ na-alụ achọrọ m ịnwe ihe ha na-alụ biko ka m bịa na ife okwu mmụọ na-alụ okwu ana na-alụ. Ide na ana Igbo bụ a holy ground ka ọ bụ onye akpata na mmadụ maalụ today alụ anyị mee onye maalụ ama njeropụta na-ekwusi na ya maalụ mana the moment ọ maalụ alụ ebido react ba olden days eje dues ọgbọkwa ndị na-agba afa Facebook ma ndị akalori na-agbacha afa ọgbọkwa ụdịba na ebe a na-eje agba afa ọ na-ama ama an inspiration ka ọ bụ eje dues asị na ọnwe onye maalụ eje mee ya dati alụ atonement agbaghali ya ife a bụ ọlụ okwu ana na okwu mmụọ na ala Igbo. Now Anthony nọzikwa ya? Now gee ntị inugo nwaanyị hapụ nke a kwuwe mba o nwere ebe ndị jụọ eme inugo nwaanyị ọ bụrụ na ịnụrụ na onwere informe just ka m nye ya ọ bụrụ inugo anụbe m. Okay, since ị na-anụbe nwaanyị now ndị niile ifu na anụ nwaanyị like onye Nnewi bịa n'ụlọ onye Ụmụdịọka a wee buru mmanya bụ nke nwaanyị Ụmụdịọka onye Nnewi bịa nụ osekwula na be nne ya bi di ya mmanya. Kedu ife linki ọbara nwaanyị ya onye Ụmụdịọka na family ndị Nnewi nwaanyị ya ji wee bụzialụ nwunye ya? Ama na-ekwu because ajụ ka m jụrụ gị ka ị na-akọwara m. Ndị mmadụ gaba na anụ nwaanyị. All your answer you prove that you need to understand what I'm saying. Kedu ife na-alị na nwunye na ala Igbo? Kedu ife na-alị nke dị ọha? Ihe na-achọ ka nzakwa nke a bụrụ mmanya obi nke a nwekọrịa mmanya. Ngwa ka m bịa ife na-alị nke dati ọbala a nwaanyị a bụziala onye family ya even nwanne di emelti ya aka fanya na ya dị na ọbụla ala ogbube mmadụ onye bụ aja ala Igbo onye bụ okwu mmụọ dị n'ala Igbo onye bụ okwu ana dị n'ala Igbo. Na ịbịa n'ala Igbo each family niile dị n'ala Igbo nwere okwu mmụọ na okwu ana o depending nke ndị nwere. Ịbịa na be anyị ife anyị nwere okwu ana anyị nwere ukwu osisi ka ọ bụ o nwere onye na-efi ya mmadụ adịrị eje di ya onwe ife mmụọ ọbụla anyị chọrọ ime ebe a ka anyị na-eje eme. Ịbịa n'obodo anyị onwe nke ndị be anyị niile nwee ndị be anyị niile ndị Ụmụdịọka niile nwee ife a na-akpọ ya bụ okwu ana. Dati okwu ana bụ olden days ichi ọzọ eje that place ejedebe ọjị iru ebi anyị were ọnụ wee kpụrụ dị ọjị. That means na ịma ntụziasị n'ụwa gị mgbọsị ọbụla ịtụrụ asị ka ị ya anwụ ife ọbụla ifu bụ ibelivuru with otu isi to na believe na onye kpọrọ ọjị ahụ oge ahụ nwụọ because that your believe na bịa na ilu na onye sịrị gị na Jesus Christ gwọrọ ya ọrịa ị na kampenu si ya na Jesus Christ onye na-arịa ọrịa ọgụ na ọgwụ ịdaikwana to the divert isi m na mmadụ na-arụ n'ọkpụrụ ọjị. Achọrọ gị uche ya n'azụ. Listen, asị gị ajụ gị one question. Ọ bụ na ị dịrị aza question ịma na ị adịrọ ma anyị na-ajụ question mma na-azụ ihe na-ekwu ịjụ question azụ m ihe kwuru ịjụ nke mma azụ m ya. Ajụ gị sị gị kedu ife na link the blood of a woman mmadụ ji enụta na be mmadụ na family ya? Isi
It's na people that na even from today, as of today, ijena that okwu anaba ya were ọnụ pụrụ tụwasị iwu bụ n'ihe lituana otu a ka ọ dị na nwoke na Igbo nwa di na nwa nwaanyị ma nwanne nwoke di na nwa nwaanyị fepụrụ enwere ife na-eme obido lụwa ọrụ ịmara ife a na-akpọ alụ. Of course. So ana na-emezi alụ ji ara ya atịlụ o Jesus Christ o Jesus nọ na Igbo na-eme alụ ji ara ya atịlụ. So ihe niile na-ekwu understand na those deities shrines nọ na Igbo ọfanwa bụ ife nọ dati ọrụ because ife shrine mean n'ọnụ oyibo holy place, deities mean a divine place, ebe dị holy, ebe dị nsọ ọ ife ọ bụ onye juru na Igbo ya adịrị efe alụsị. This one apart. Now bring your Jesus Christ and clear about Jesus Christ na ọ nwere na ọrụ agwọ onye arụ na ahụ. Ihe ị na-akọwa based on bọọlụ na ị na-akọwa otu isi ma because ihe ịbịa na Nnewi enwere na-efe edo ọnwụgo na ọ ga-ama onye ọzọ enwere alụsị ndị ụmụ dị ọka nwere dị na be anyị. You check the history of ma as onye ụmụ dị ọka ndị mmadụ ya agwa the history of the alụsị ama jiri wee nye ya example agbago ngo okwu a na dị na be anyị onye ọbụla onye ụmụ dị ọka maara maka dị okwu a na. But I don't want to talk about alụsị na ị na-eweta edo Nnewi, you need to go and make history. Amara m maka edo mana agbago gị jee cheki data edo ọfụ maka ịmalụ ka o si bịa na Nnewi. Ndị Nnewi niile adịrị efi ya mana ịbịa na Nnewi na ndị Nnewi nwere okwu a na bụ okwu a na ndị Nnewi. Go and make research. Akọzira nke ma ihe Nnewi nwere wụ Nnewi nwere edo Nnewi anya mere ihe onye Nnewi ọ na-asị gị edo nwa edo Nnewi ya nọmba 1. Ịnọkọta ị na-agwa m ebe nsi m na-agwa gị na otu o si ede ị na-eyuzu ị na-achọ ka ị kọwaa the thing from your own point of view otu isi hụ na bụrụ sị na ọgụ ịbịa na Nnewi enidi m iji cheki nọ ihe mma before you wele edo ndị Nnewi go to your town ma godili ma edo Nnewi or a deity ka ọ bụ or shrine ka idol. Sị gị na-akpụrụ ya akwụgbo onye ka ị gbana m ya sị gị na-akpụrụ ya akwụgbo ojide nwaanyị otu a ị na-eme ihe mmadụ na-agwa gị ihe ọma ị na-eme ya m na-agwa gị na otu nke anyị si ede gịnị ka m na-echeki nọ ihe mma na ihe akpụrụ akpụ ijugo m ya akpụrụ ya akpụ ịchọ na gọgụrụ edo Nnewi na aya wepụtara gị ya gọgụrụ maka edo Nnewi aya wepụta edo nwaanyị edo Nnewi nwaanyị umeanụ ị na-eme otu ọ ya na-atọrọ ụtọ gee ntị. Ndị Nnewi niile a na-efe edo Nnewi a onye gwa Nnewi niile olesi nọ n'ihu Christianity ibi ndị otu ugbu a nọ na mmefudokwu dị ya ụmụ onye ụka mana oge ọ na-epụta na ọga biko ewe n'iwe ka bịa nwayọọ ka ndị mmadụ onwe si na ya ọrọsọ m na anyị nọ here. Listen, ajụ gị question. Edo Nnewi anyị na-efe egwu na-aba mba ndị Nnewi niile na-efe edo Nnewi 100%. Onye mere eji ti ya dati Nnewi ọ bụ na personal something chere ka m iwe wena gị espo ka m kọrekt godi gị bikọs ị na-ada anapụ m okwu n'elu. Ọ bụrụ ha na ọhụ ihe Nnewi niile na-efe ha ya ewepụ edo ha ewepụ Nnewi na-ebi ka na-akụ edo bikọs ndị na-arụsị ndị ọzọ nwere ihe siri ya wụ edo Nnewi ka akpọrọ edo Nnewi onye ọbụla egbe ịgwa nwa Nnewi na onwe ka ọ sị ga-awụ m nwa edo ịgwa ha na mmadụ na-ewu nwa edo ọma na iwu onye Nnewi. So iji ibi ịgwa mmadụ ịkpọrọ mmadụ na-agị gị na mmadụ na-ekwe kwesị ya iwu nwa edo ọ sịghị oke ndị Nnewi ọma na iwu onye Nnewi. So that is edo Nnewi jikọsịrị ọhụ na edo Nnewi ahụ na onwere ọ Nnewi as a whole enwere na-efe ka nwụpụrụ na onye ọzọ ọ ya ama onye ọzọ
and two ngba secondary ka anyị na-agakwa n'ihe anyị na-ekwu na nke ahụ adịrị and two. Now, since he agree na ndị Nnewi niile na-efe Edo Nnewi, so ndị Nnewi bụ idol worshippers, right? Ịma enwe ihe na-apụta na-achọ mmadụ ma eti na mmadụ okwu nọ na-ete ise m n'obodo a na-efe obodo niile ise m na Nnewi niile na-efe ihe a ọ nwere ihe na-efe mana ihe awụ ihe nọ Nnewi asịsị of Nnewi. Ka m bịa our brother Anthony na ife ya eme ị ga-apụ na cheta azụ service ị na-enye nsogbu ịpụ aka icheta azụ. So ọ bụ na Anthony na cheta biko na anyị ajụ this question, since you may agree na ndị Nnewi niile na-efe Edo, so we have to know ma ndị Nnewi abụ idol worshipper. Otu a na-abịa na ndị Igbo abụrụ idol worshipper na-eme argument, and he insisted na ndị Nnewi niile na-efe Edo. So ka mmazi amụ Edo abụ idol, deity or shrine. So mgbe ọ na chetara, so send their request. You know, so this is the problem I was in Ndi Igbo. Akuziri all the truth. And then one I will the Bible confuse why. Imam Potaro say na Edo Nnewi bụ idol. No. Afube Edo Nnewi am but I will still tell you, a deity God, a shrine. Then go and study the history. Study the history. Because Obuna Alusi ndị Nnewi niile ama nkwenye na ya n'elu wa. Drop possible. But Obuna Nnewi, enwe some people ya na-efie. Enwe some people ya afọ maka ọ dị befa. O to si ade odensi na family happen. That family ka ọ ya dị ije na Okija na. During the time of Ngige, enwe one man named Olasi Okija Ngige may arrest during his time. After can get arrested, that man, met a release, I met the man, or get the man. I forgot on Facebook. Okungu be my friend Walioko, on a kuno papia to the last Okija. Or did I say now I in the Okija? The video is on net. He's trying to tell people no papia butelo last Okija. Go to papias with Joe Luibo, Ebo J. the bomb Madoya, Lueba Wanya, we bring the also we bring another no papia, we no find one and Nina. So a deity in Ayobodo. If I read Ndi Igbo, it's an inspiration inspired by God. All those things with God do the Ndi Igbo in so. Onya but a malu today and a two-way madu. Man Igbo ma abortion na bed na town na ben near gong or react immediately. So many women are moguli about toy ma abortion, but one also their Lagos ma abuja, they ma abortion dear. Or non quimia na Ndi Igbo because Ndi Igbo na so bala. So our brother Anthony na chata azu ka imalo obuza na ndi beva nine na efa alusi go julo na kwuo so na nne tinye okwu n'ọnụ. Don't send their request. I from your request. My brother has send the request. Tell him ma akpọbata unu ka I finish here with him, please. I've frozen your request because I want more to talk. He's still talking about I look at Jesus you because he agwa ka Jesus here as agwa oya. Mazi tell him when did he? Don't send the other request. So these are things we need to be teaching our people. We need to know truth, know your left and right, so that you can talk about your culture, about your tradition. Your culture, your tradition, or those things I call I buy with juveniles. At this time, it may be investigation. Man, I said na ya town. I say I said na their town. And we tell so many people who say I say na Igbo today. For example, and you go example many times on social media, I know, on Facebook, I know. And Ndi Igbo na efe alusidia. Alusi ava butesi fa na efe na ava na egwu na alusi fa. If you go mbosi fa na abutasi na say no Ndi Igbo nia. Alusi fa nwesila afa. By the time I hear you say in the next 100 years, I about the new ancestors of Igbo Land. No our grave na Ishi umaya na to my blue level. Fa na challenge umaya diga tu Anthony challenge na agba na Edo Nnewi ba alusi. Fa ya na challenge umaya na agba fa na Ndi Igbo na efe alusi. But in this generation, my kita, are we worshiping that idol with them? Are we worshiping idol
are we worshiping this idol and our worship now with them? We are not worshiping idol with them. Even the people who make tradition, the reason why they cover Igbo tradition or Igbo culture, na fa bia structure share the days Ndi Igbo jemi for Omenala fa busiali va Iri Festival fa Traditionen. Di go to and the Christianity we bia na Igbo. Mbo so na Ndi Igbo jemi festival ka fa the tea festival o ka fa so that na fa ga stop nka Ndi Igbo na eme. Anthony Mazi tell me can Anthony finish now, but I don't worry. Anthony send their request. Adding up. Mazi Chalono. Let everybody wait. Can Anthony finish? Can mother interrupt? Yeah. Can I make the elaboration? Anthony send their request. Anthony. Okay, let me invite you. So these are things we need to know as Igbos. Or even Mariana call it. I was saying. Yes, man, even do work with deities and which so what about brother? I have because almost because it depends where all day almost 4 and with don't know when is the maybe and with many work I'm calling Doroma and when they don't know when is the maybe only heading now because problem I now was in them now or while say or no how say then you to the man and cow go they don't know go the cover as you know we body no to say that you madonna gakwe ba cosam fire cosam because ihe ọ na-ega na-akọsara mkpa gị ọtọmatikali n'ọchị ka ọwụ ihe ọ na ị nwere ike ịga aji gba isi ha mere gị ihe dị otu ọtọmatikali iwere asịchi gị ma ọhọchi gị ị nwere right iji mit asị gị kpere gị na emere gị ihe dị otu a so ịbịa na nke ahụ na antu na ịbịa na ebe ndị kristian nọ na ịhụ na gịwa ndị ọ gị ka isi ekpe ekpere na ịhụ na ekpere ị na-ekpe otu ihe esi kpe ekpere because of na iwuru gị Christianity before you must take some part of Christian to put it. Difference again, you do with only not converted for the first. Even when not converted for the first, mentality had a difference with one over. You go to have your practice here. Man, you don't convert with them. Hey, I have only convert now. When they convert their Christianity music under Igbo Omenala or whoever to Jesus or what they are teaching in culture on only the also teach book. Now. Even talk njide now ebe Christianity na-enwe issue with gịwa na Christianity na-agbasa ndị ahịa na-akpa arụsị gịwa jụrụ ajụ arụsị ahụ gịwa na ọhụdị ndị Igbo we are problem Christianity na fight then gịwa they na fight kwa the same Christianity na fight ihe gịwa jụrụ because according to gịwa esi m na arụsị ahụ ya so n'ihe niile ahụ eburu isi arụsị niile ahụ ndị ọcha bịara buru Bunasia they have their bupusia. And again, they are against it, no hair with Omenala. So they are not fighting you in terms of what he said. Christian is not fighting you. So automatically, no Omenala. Ndane father have fighted. So can every single the problem with them? Every single problem. And so when talk difference, man on a difference in a traditional worship, not tradition. Catholic weapon. Because Catholic and we for traditional worship or not for traditional no one ma banko mmadu nwa ba ye patrols ndo ka patrols e apoja to Omenala mere ihe ọ na-agbasara ori iri ji anyị eri ji ihe niile achawa ihe a na-eme eme onwe nke chọọchị jụrụ n'ebe nsogbu dị in traditional worship ibi dewere m ihe si m nọ nke awuchi m ihe m na-ahụ anyị si m nọ ya chi m ebe atọ ụka si bata ha sị gị mba na nke ahụ ahụ ya na ọhụzi ya uchi gị and today na onwe gị si m na ọgị onye omenala na ịmazi nke omenala karịa ndị nna nna ya ahụ sịkwa m na nke ahụ ahụ chi gị then why are you fighting Christian ebe gị na Christian kwụ n'ofu Christian si gị n'isi arụsị ahụ chi ha na ọhọchi gịwa sị na nke ahụ ahụ omenala ha apụta condemn gịwa condemn mana yet you are fighting them. So ka anyị mara mụ na gị na-ekwu abata omenala go back to our root ihe a na-ekwu okwu ya wụ in times of worship traditional worship I ekwu omenala because ụka na-eme omenala onwe Catholic Church niile na-eme omenala niile onwe ụka gbaghara omenala to that time thank you very much na asị nke ikwutu okwu small na ka I treat the point irezi for one point I ga-treat is this ese na ife Catholic Church napụ ndị Igbo worshiping
way of worshiping, not the culture practices, right? Oh yeah, of course. Okay. Ka otu ndị Igbo si worship ndị Catholic na pụọ. Thank you. Thank you. God bless you. Then nke ha napụrụ anyị nke ndị Igbo nwụ nke ahụ esere na ọ bịara abịa wụ ife dị alụsị. Ife alụsị. M na-agwa gị nke ụka Christianity bịa nke ife alụsị abịa ebupụ alụsị enwe ka ebe a egboro ya ọkụkọ na-eme some incantation about it nke ahụ ka ewepụrụ ka ha wepụrụ. So anyị na-akọwakwu ekwu about Christianity ka anyị na-use Christianity because ka anyị hapụ ị na-use Catholic because ọhọsọ Catholic wụ first bụ ụzọ bata ana Igbo so ka anyị na-ekwugodi Christianity. Okay, so now they are weapon an Igbo or people yes, ha bịara ajụ nwee misunderstanding ekpuru ihe a si n'ọya chi gị ibi mma gị nwa na omenala sokwuru m na nke ahụ eso na ọha ewu omenala then ha bịa wepụ nke asị gị na nke ahụ ahịa then weta ezisi gị na chi ha na-efe nọ n'elu Jesus Christ tụrụ ya wa na otu o si bịa then gị wasị let's face the truth now. Even though I disagree with what you said, ọ bụrụ na ndị Christian ya bịa na Igbo pụta meet ndị na-efe alụsị bulu alụsị fa bute Jesus Christ bịa debe kedu ife dị iche na alụsị atụ na Jesus Christ eji simenti wee kwụ? Thank you. Now number one, alụsị ahụ gị na-enwe issue esi na alụsị ahụ dị nke Igbo because ka m bịa I will even do again. I'm enjoying you question. I'll give you time to ask me questions. Yeah. Before I will start asking you. Before then, asking again. Yeah. I disagree with what you said, but ọ bụ na Christianity ya bịa na Igbo pụta bukọsịala alụsị ndị som Igbo si na-efere onwe fa na dị na Igbo sie siba na chi na-efe uchi nwa anwụ na ike adịrọ na chi ya na onwere ọkwawa dị na ya fefesi na chi then Jesus Christ bụ apụkwa akpụ with simenti na penti dọba na Igbo kedu ife dị iche na chi eji osisi na Jesus Christ eji akpa simenti wee kpụ? Difference dị na-ewu chi akpọrọ akpụ onye ahụ na-agwa gị na datin wụ chi gị ebi mere ya ihe ịbịa gịwa bịa egbufere ọbara nye sacrifice ihe ọnụ onye idere onye nke a na-asị gị na nke a for image of God inwe kasị gị na ihe awụ image of God gịwa na-ekpe ekpere na-ama na chi gị ị na-ene ya anya mana ebe iberiivuru your heart nọ na chi gị nọ n'elu mana ndị a na-anya onye na-ekpere alụsị ya na-ekpere alụsị ya nọ n'ahụ chi ya nọ n'ebe a na-eya aba n'ọchị ya ka ọ na patiklari n'ọchị ya ahụ ihe ahụ mana onye nke ala ka nwee ike ikopi ịchọ mmamụ nwee ike ịchọ mpamụ onwe ihe mpụta na-etu ya aha na-etudo aha na-ene picha aha anya na-echeta otu my mother dị wee na-etu ya aha na-etu ya ezi nne m ịmaka nka picha ka m na-ene anya na-echeta mana nchọzie ka m wochipụ weda pichọ mbezi hụ picha ahụ na-akpọzi picha aha si my God onwezi connection ji m icheta ihe my mother mere at past ihe m na-echeta wụ presently that picha ahụ m na-ahụ so difference ya dị very clear ma ọ bụrụ ịgara akwụkwọ ma onye na-aga akwụkwọ onye na-efe alụsị. You explain a good point na the differences. Now ọ bụrụ na gị nwanyị na-enechi ya anya ị na-afụta everything ya kedu ife na-eji mmalụ na ndị na-efe alụsị apịrị apị na fadraf chukwu ọkịka abịa ma ma chukwu kere ụwa tụrụ dati alụsị fa na-efe thank you. Ihe nji believe oge ahụ ha ji pụta si gị na enweghị ofu chi ha believe go na that particular one ebe itiri m ha o believe go na that particular one wuchi ya difference go believe na chi nke na-akpọ ya chere o nwere ihe gbara m ịsịrị m abata ihe akpọrọ ya ka anyị na-ekwu ọ họgaghị otu esi believe nna chịkwa gị difference dị na ya nke ahụ ha nọ na akpọrọ akpụ they not believe na nke awụ their own God ha ya na ebe ahụ na-akpọ chi ọzọ ihe chi ha ahụ ka ha ya na-akpọ aha ya ntu ha believe na datin pụọ ya emere ya ihe ịpụtawo ndị mmadụ bupụ datin onye na-apụtawo ndị mmadụ bupụ datin onye egezi ebe ahụ wochipụ again ọ ya sị gị na-ebupụgo chi ya ịpụtawo ndị condemn mana ịpụta na wonde ebe edewe statue of Jesus Christ
dowe 3-5 ịpụtagodo gbaa ya ọkụ kpọpụsịcha ya echi ịhụ ekpewe ekpere ebe ahụ onye ọ na-esekpere ala na-ekpe ekpere ma difference nọ na onye a na-efe this particular thing na ọya chi ya iwepụ hapa another thing ọ dịgo useless ọ pụtasị gị na-ebupụgo chi ya ọ ya efezi ya mana ọ bụrụ na o nwere chi ọzọ ọ na-efe nọ na-esi ebe efe chi ọzọ iwepụgodi datin enwere nzeli chi ya ahụ ọ na-efe ma ngosi gị na nke a wụkwa ihe ọwụrụ bọtụrụ a ka o dowere ọ kpọrọ bọtụrụ a chi ya iwepụ bọtụrụ a onwezi ihe ọ ya efe then Catholic kpọọ image as ka i wee na-echefe the god iwepụgodi imeji a ịma na chi gị na-efe ahụ n'imeji a ka ọwụ ọ ka ya na-efe chi ya na-ekpe ekpere ọhọ by this image a wụ the symbol image a have anything to do iche ịkụwa dị image bupụ ya mana ebe ọ nọ sekpụra na ọ na-ekpe ekpere na-ekpere chi ya gosi gị na ọha image so ọ dị very difference. Okay, now freedom of worship is allowed. Let the Christians allow Lucifer, let the new Christians worship your Jesus Christ. Or peace. Now, I move to it's a can even Salmon and the Christian, right? Oh yeah, of course. She better Christianity and Igbo. Or we do. Yeah. Okay, now I draw my against Christianity. I draw my against church. Even the against why you they have Jesus na church egwu na Igbo, ma eji egwu ndị mmadụ na Nigeria. Or declare to you now. Yeah. And I have a example. Ọ bụrụ na isi nọ na Malaysia abụrụ Christianity country. Manina and even in Europe. Ndị Europe 3 countries in the world Ndi Igbo Jesus Christ introduced Jesus Christ na Igbo in 3 different beliefs and understandings. Now, in obodo Igbo, I'm in America, now I'm married in America. A lot of fake pastors do in America. I'm married there. Can use Europe. In Germany, open a room na Germany. And the blood of Jesus Christ, anointing oil, olive oil, can I put your hospital? That hospital. Now, because even men are Igbo, I don't want mother, Pastor Agwu na Jesus in Agboya. Jesus or doctor. Not. Ndo child believe na chere. Jesus Agboya. Because thank you. Thank you. Abịa n'ụwa ihe niile enwere advantage nwere disadvantage of a thing. Ihe ọ na nwere advantage nwere disadvantage. Then ịbịa na ịwawu ndị Igbo, especially ndị Igbo, anyị na-aka use disadvantage of a thing ọ bụ na ebe ọwụ na anyị nọ. Na ọkụ adị na Nigeria na mmadụ na-atụ generator were na-ebubi ike. Anyị na-use sọsọ alụrụ Facebook a ka e wee na-agbasa ezigbo ozi n'ezi ozi mana ụfọdụ ya abata na Facebook a were na-eme na-use a disadvantage ya were na-akọ asịrị. It does not mean na this Facebook dị njọ. Ma nnọọ nke ihe ahụ iji ya mewezie ị na-use the disadvantage na Jizọs na-agwọ ọrịa Jizọs na-agwọ nke a does not mean na ihe aga hospital. Ka m were example my mother ahụ na-arịa or my father because na-eme nna like anyị na-eji be anyị were ama oge iwu Christian ihu bụ oge ahụ na-arịa nne gị ịkpọga ya hospital. Nne m nwere ike na-arịa ọrịa ọ na-ekpe ekpere ọgụ na ọgwụ batakwa ọ na-ekpe ekpere na-ayọ Chukwu for the healing. O nwere Christianity in a normal senses ya na-aga Chukwu gwọọ ya odewe onwe ya na-anwụ anwụ si gị na ọchị ya agwa etiri ọnwụọ ọ dịghị otu a mana anyị na-eyuzu sentiment ka o kwụta ụtọ based on na ịnụ ha na Jizọs healụ onye a or Jizọs healụ onye a anyị eyuzu that sentiment based on na Jizọs aha heal ọgụ onwe onye na-aha aga hospital ịya ahụrịa gị oge iwu Christian ihe aga ụlọ ọgwụ o nwere oge ma ị pụtara na chọọchị asị gị don't go to hospital. Ọ bụrụ na Christianity pụtara ọ nọrọ na Bible don't go to hospital na ahụrịawa gị nọọsụ Jizọs aka ya akpọkọta tiri nwụọ ị na-agba m ihe a nkwete mana oge niile m na-eto ma oge niile m nọ tili ruo today onwe ebe akọndemụrụ m aga na chọọchị today stem na chọọchị na-arụkwu hospital mana o nwere ihe gbara sayensị harị mmadụ na-aga ụlọ ọgwụ and ka m gwa gị the benefit of sometimes ihe ọ na-awụ ndị nne ga-ada chọọchị bịa in Germany arụwa mmadụ na-enye olive oil na-enye anointing oil